I want to understand and there are for Verydarkman why growing up push you to the extent of amu online. I bro say lebamu Verydarkman for azumanya. If you go kwam before, if you get sick of I would na also carve mamu go. For the pay every month. I told me for water. I said don't judge my past. Now go judge your past too. That is why in the Bible mbamu Jesus Christ. What's not virgin moya? Why no for achawamu Jesus? Cause I don't judge my past. Okay, your past, your background matters. Sa to me for Verydarkman nota. Ya ku age ya holela mu. Content is in ya to I have forgot the container. Price say ya crash nko. You may put on see and send the Blord amoge. You send it up. Where is your integrity? I can send the amoge if you have integrity. Case of Nabiana Nigeria, Verydarkman we say. Regina Hapudi we say. Messi Johnson we say. You more area of concentration, you more focus. Then you are more like a content creator. You have to make name because I have to get trend in everything you do. Everybody must not like you. So why is Verydarkman bothered? Now some people are like it and some people may attack. If you don't have to go na setting, on your meeting just ne busy boy Inokataro, put all on with attack. You the attack people. Trouble them with security. Kidnapping ayade. Upon kidnapping adro. I am where the issue of ransom. Upon a ransom adho. I is the issue of harassing you with Puego. Gbam. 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 Gbam, bam, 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 bam. Nke a ga-adịkwa iche, nke a ga-adịkwa oye, nke a ga-adịkwa different. Tata anyị nwere onye na-ekwu ka o si wee dị. Anyị nwere somebody unu kwesịrị ịma n'iru akwụkwọ. Anyị nwere onye break virginity anyị na Gbam. The man that broke our virginity. The first guest we had on Gbam is here today. Maka na asị na ụzọ dị mma. Aganya ngwuro na abụ maka isi eme na Gbam ọ bụ na ị nwere obi etekwa n'arụ ọ bụ na ị ka na-atụ ụjọ okwu na Onye ọ bụ na ọ dara ogbim ịma na ọ bụrụ Gbam bụ na a na-ekwu onye eti gị n'obi because otu a ka eziokwu si adị ọ mmadụ ga-eme ọ mmadụ ga-ekwu ya wetago ka nabata no for the second time on Gbam nwa Chukwu na-agwala anụ Mr. Chukwunonoso Obinwanne Valentino Onye Obodo Unku SP nwanne nọ na Gbam thank you isi ka bịa nọ ele anyị ịma na ote gị na-agbala anyị ọsọ ote gị anyị na-ayọ ya abụkwa ọsọ ije dị nwoke n'ọkpa steady yes kekeneme nọ na Gbam maka ndị na-amarọ yi just kọwala anyị obele onye bụ Chukwunonoso Obinwanne go ahead. Okay, afọ m bụ Valentine Chukwunonoso Alexander Johnbonco Chukwunonoso Obinwanne nwa chi na wara anụ nke izizi na ọka etiti onye ji Unku SP Onye Obodo obodo menwere ife obodo na-ata anụ na obodo na-akụzi na-aza ndị mara akwụkwọ onye na-ekwu ka o si dị adịghị ekwu ya ka ị like ya ịghọtago na-ekwu ya ka o si dị in fact na-ekwu ya ka o wee gị iwe because ọ bụrụ na o welo gị iwe ma na-etebeghị ya ude okay ịghọtago I'm a content creator, I'm an influencer, I'm an MC, stand-up comedian, I'm also a businessman. I produce and sell rice, Nova rice for the record. You're also a married man now? Yeah, I'm a family man. I'm a married, a responsible family man. Ịbụ onye oke etiti. Yes. Kedu ife mmelu oke etiti ji wee bụrụ obodo a na-anụ maka ya? Kedu ife mmelu ji wee dị ebube ndị oke etiti? From the time immemorial, ndị oke etiti abụrụ ndị amụ na-ajụ oyi. Oge mgbe gboo eji wee marụ ndị ọka etiti. Yes. Ọ bụrụ ndị amụ na-ajụ onye ọka etiti bịa ebe a ma omume ya mana onye ọka etiti. Yes. Ha na-akwụwapụta. Ha na-ekwu ya ka o si dị. Nwere onye ha na-asa anya. Yes. Okay, watago. Elotere m mgbe ahụ I think na ọka etiti bụ the first time duru igwe ha na-arụ nsị. Igwe mee ihe na ometa eholu igwe ndị obodo tụwa ya na-arụ nsị ya bịa nwụọ iyi maka chi so ihe eji mara ọ bụrụ ndị na-asọ mmadụ anya ma ha chi ime ihe ọ ma ha chi ikwu okwu provided na ihe ha na-eme na ha dị sure na ha ma na ha kwụ n'eziokwu anyị agwa gị ka o si wee dị. That is ọka etiti for you. Dalorinne na nke ikpeazụ a anyị bịa fụkwa na anyị mabụ gị as an MC, comedian, content creator n'ogide fo obodo rice you know ọ dị ka imekwa obodo wash mgbe ọ dị ka ịpịachikwa side a obodo car wash yes obodo wash ka ịbụla obodo car wash yes
get from Obodo Rice to Nova Rice. Or na content ada akụzi ụgwọ ka ọ na MC ada akụzi ụgwọ. Kedu ife na-eme? Na content kwụ ụgwọ ga-anwụzi ebe a. Content na-akwụ ụgwọ ana diversify na other things na. Ebe ọ bụ na ego ihe ọ bụla wetara ego bụ ọrụ. Yes. A na-akọrọ ya ebe a na-ejeri si na-ewere ya n'intanet a na-ewere ya na alternet. Ogwu ya n'egwu? Ọgọ ya n'egwu na making it internet and alternate. No more dear. Or new song? Mba, I think no Aguero featuring Jerick. I think internet, alternate. So ana Korean internet, ana Korean alternate. Yeah, that so no suppose this na dey now. I be an internet na skit, na kenene wele go endorsement, influencing, advert and all that. I be kwa na alternate. Na-erekwa rice na market kwa ni na-ewere commission na-eti na akpa. Yes. Everything na-aga. Yes. Nkwari ka ejele nwa mkpi. Yes. Yes. Dalo. First interview, can you remember your first interview here with us? And then Imana Mba Ibia Kuo, so many things that Seloku, you being the OG, being the pioneer. Ndị chọka osogokwu ekwu m ihe bojere until date ogbo onye bịa maga aka ma ọ bụ kanta ya. Mana the problem Imana most problem ada abụ the message but mana the messenger. The messenger ka na why o ejukwu oyi. Why na ma ya ekwe ngwere si n'enu da n'anya so nwere eto onwe. Mgbo. Yes. Agwa ha no mo abuzo bido skit making in Igbo language. Yes. Onye ọbụla agba but that is the fact. Buru ụzọ test ego monetization. Yes. Loba ndị nloba. Many people si n'aka mpụta na-eme ọfụma. The sky is too wide for people to. But the problem ha bụ why o jibụrụ m. Chukwu m eze. Yes. Ọbụla m mere onwe m. Yes. Agbabere na ghọta. Yes. Ọbụla m mere onwe m. Chukwu mere ya ọdịyo na. So nkwuo ya sịkwa nwaanyị nji wee kwuo ya. Ana nsịla asọbụ na nsịla asịsị onye obodo ahụ asị. Ọbụla ngwa bụ onye izi na onye izi mee ya. So ha nwa bụ ihe chi piki offense. Ipiki offense I was waiting ka mmadụ pụtasị na ọbụla onye obodo na ogbu efi ma ọ bụ na ọbụla onye obodo na-eze gị mana till now nothing. Because the inside life came in our interview, my madam Ifoli, I was saying that you got calm down. Na imu ihe OG. You want to go and you got calm down na ya no go. So what else? Imana sometimes you do your thing. Like mgbe nkwu ya, mwana ka spot ifa in papa ifa anya afa. I'm praising myself. Mmadụ na-ewe iwe that you are praising yourself. Yes. Ona akete ibu onye aba. Ịpụta kete ị na-ekwu ihe eji marụ ndị aba ka aba si dị ebube. Mụ bụ onye oke etiti a na-ewe iwe ozugozi. O wee m iwe nkọbanụ nke ndị oke etiti. Mgbo. Yes. Send them that interview. I think when for that interview when je Europe, that was around February. Yes. Last year. Back and for the interview. Nature the thing no Toma mo Ngafelia. Yes. If you say come down OG. But I'm an OG and I'm saying it. Yes. I want to bring into the picture. Allow me to praise myself. Yes. Nke wan ko be the good in a more forma. People like again. To kwa no nwegi. Yes. So, now I pick up, be pick the offense no win. You're not me. Me, I'm saying my thing. And the yap tap with your mouth. No. See me kuzina. Maneku. Come here, a gaffero. You screw up. You generally can't I like. So for me, you mentioned the problem in misunderstanding and you know that is quite unfortunate. No, young behavior here. This event happened 2021. Either 2021, 2022. That me. I for me as somebody like a craft here. Me okay, what I go? Where boy, I go mu Lagos money I know host room of Fuma. Na be. I went to his house. He hosted me well I know. So where can I show that year? Where said because I'm like a car or the I seen him on Lagos go. Where say when I'm a flight. Manyabia. When season be do content, I think Papi fan Boni is inside the go flight. Emalum of my I use my friends now within Southeast. Mayor, but due to the law of Unwell and
nsị ngwa send m your details ka m book ọsị m mba na m nye the money anyị na-aghọta ka o were aka ya book see okay and then the flight that coming and going then was around 70 something thousand you know what we send the area the money see my god so na me show na keep up with my artists na abịazikwa so me notice sometimes say ya pick ma bụ reply ya ma bụ mụ agba nkịtị that day rukwa na akpọkwa ka mmanụ na ọdago okay watago mix go arrangement and everything ka pick ku and all that o pick local o bu local adi ma go na eme show mgbagharị emebe show mecha show ọbịa ho mụ akpọbazie ya ka mmanụ nụ ihe mezienụ ọ dị ebuko kpọọ ya ode pick nje reply nje report ya to Tatiana Stitches the chat no there mkpọ nchat Tatiana sị na-ekwu ihe nwa be gị ma I like no esendịrị m ego ọ bịaghọ my show ọ dokwuzi ebu igwe m ọ gwaghọ m ihe meenụ Tatiana sị m ngwa na nka ma ọ da na ego ne ngwe ọ sị m send account na ọ ya refund and said that he never send that money after like some days mkpọkụ ya Tatiana na onwe ya dazi pick ka ịmana nke bụ na nnukwu nna like ịkpa afa so nwee nweta hands na ọbịa sọpụrụ m Ọnịcha for one show around ebe 10 nke abanye ọsọ nwe nyalụ moto from Ọkajebe Ọnịcha Ọnịcha meet na sọpụrụ baba afọ na mgbe akọbịa kọbazie moto eji wee mebie o ji wee na-arụ injin moto nse na ihe na-akọta bụrụ ihe mụnwa chọzi ịnụ because ọ bụ na mgba na-akpọ gị na ipiki na nwere m ndidi akwa ịghọtago at least regard first regard for somebody ọnadaba mụ na-amebe mkpọtụ ọbịa mebe mụ na-amebe mkpọtụ you understand so along the line one guy a na-akpọ Uche surveyor Akụchukwu wee pụtasị ka iyo ngwacha Akụchukwu sị m ngwa ndụ nwere ha mma hapụ na onye nye m the money so Alonso na DJ Alonso na 1010 the drama bụ na-aba mba si m ihe a nwere ka ọ dị mmadụ nye ego ga-ebịara event ịbịaghị event kpọba gị na fon ipik rọkọ nke a bụ ihe gbalaala akwa ịghọtago normally that kind mo baba nwere m ndidi na nekwa ihe men masko emit mu up nekwa drop account gị also go do drop account my father's na was 10 years selo gị na nwoke n'ụwa bụ ego aga m nọrọ na gbakọba ego freestyle goro ndị mmadụ lie gaba ma udo dị mana ịbịa mezi nwoke ibe gị na nwere ihe ọ dị ebe a ka problem ya dị so Akụchukwu sị m send akano ya hapụ dị mata aka ọzọ m ọzọ onwere onye nke ọrụ even that money self Uche surveyors enyere m ya mụ freestyle ya Uche surveyor don dey give me the one wey pass that one but onwe ya bụ inugo onye asịgo gị forget it okay watago so I was surprised na ọbịakwa na interview ka ọ n'itie si na eji wee nwee sit at home that day eji wee nwee nka ana m eme show n'Ọka ije na-adalụ m n'Owerri enye ga ego flight I wanted to book this flight the best place ya adaba Asaba amamina wata esem na iji wee daa n'Owerri eji wee nwee ọbụla sit at home curfew na ya anya nwụrụ moto ị na-akpọ m so ekecha m that interview amụburu m mmụọ m nepụkwara ya anya because ya abụgo ihe abụ ije kpọta nkịta nwụrụ anwụ amamina aghọta ị na-akpọ m dada esi m nekwu ihe menụ ma ọ bụ echie nna sorry na m abịa nwuzi sorry nothing mụọ bụ ihe chọrọ gị bịa n'Ọnịcha i wee na ebe a wee gwaba m na Mercedes gị ijide eji wee kụọ na onwe ihe gbasara ọmụkụnye injin gị Mercedes onwe ihe gbasara maka na ọ fụ one on one ọ na-afụ mụnwa chọrọ ya abịa ume ejima 042 nọ that night executive nọ that night ihe a na-eme na asọpụrụ m Ọnịcha mana ọ bụrụ na ihe ọ kpọọ mụ sị m nnekwa it's okay thank God na event gara ọfụma bụ na ọ gara ọfụma amamina wata nyaa bụ ihe bịakwa na Gbam ka ọ bakụ ya na onye obodo ji wee mee ya nka onye obodo ji mee ya nka ala meme gị nke a n'afọ gasị brother like your craft chi book gị flight ọ na normal comedians nọ within Southeast ezugo m ime my show mgbe m bido ọha maka m na-use I don't think all of recent ka m si be Lagos
wee kpọtaba some comedians na Lagos before onwe and the show na this sold out. The show na-aga ọfụma. For you to send flight, na mgbe a nnọgodi Uyo nsị gị send ego moto or something or ma ihe nsị gị atụpụrụ nga ọnụ get away from here. Na because mana me use ndị na ọka mgbe ahụ onwe na sponsor show mgbe ahụ ego gị ka ị na-eti but for the love nwe ebe ọ nọ me book the flight asịmba na m send the cash send the area the cash ọ bịazi kpọọ gị na phone ipik họ dee gị message reply họ njidezie gị one on one ịkọbezi akọ pụtasị na ma wataro na suppose ye wata adede nkwuyeri na akwụkwọ but at the end of the day ụgwọ ahụ ọkwụghọm ya ndị kwu na ha ya enye m enye họm ya ana m echefurie nchefuo na ọmịam ka m nọrọ ebe m nọ. Nice one. Ebi Gbam, you are the first guest I went Gbam. I can get my documentary and then we will say it because Onye me senior credit, you are our first guest and everything. Gbam, Abiago to stay. We are now going to 3 years or so. Cake is where for that interview Ibia, and then that Otu is where for Gbam, Mbwa na now, and we kumaka the platform. As because Anima Joge as somebody that we started with. What I go, cake is where do you have anything you need to say about Gbam? Maybe advice or ihe na-emega say and just go ahead, please. Imana onwe abụ m mmadụ ihe na-agbakasị ahụ like keka m esi tinye adama like mfe ihe na-adịghị mma mgba nkịtị like ọ na-ata m ahụ ị na-aghọta and onwere na-atọ m ụtọ ka ịfụ mmadụ na-egro onye ọbụla mụ na ya na-anọ ọ bụrụ ihe in year out ị na ebe ị nọ no progress nothing na-agbara onye ahụ ọsọ. Enwego most of my friends why I don't disassociate myself from them ọrụrụ onwe ihe ha mee mana ana m enega anya ka ị na-enwe progress ka ị na-aga n'ihu ị nọrọ Bible sị nọrọ na mmehie na-eche ka amara ba alụ gị ụba abamị na ghọta Gbam egwurugo ọ bụ na Gbam egwurugo ọ mbịakwa ọzọ ọ dịghị possible ọ bụrụ pride mana one of the 48 laws of power say avoid people with ill luck. Yes ọ bụrụ na no pride here one of the laws of power to control this world then associate more with success in FF just like failure in our water. So one thing Gbam me like even on he bido Gbam I will tell you this he bido ya on a controversial level which for me I dem against ka ya rebo onye ọbụla abịa ọ bụrụ na asị mana ị na-anya kịta ịfụ na anomalize gị ọ bụrụgo a proper podcast. Some people will come and air their opinion based on this not based on mụ na onye a na-ese ka nkọta onye a ka kokoko owube mana mụ na onye a na-akọ. That's just my happiness and ị na-anya ịfụ na ọbịa grew nke bụ na corporate bodies personalities na-abịazi ịmana nwantị n'ime ha bụ enwe ndị na-ada like anything dragging many people like na ịbịa na comment section kọọ ha ọnụ it affect them it dey pain them like ha chọghị involve onwe ha with anything saga kama ya agba ha saga kama ya call ha out melie gaba one day bụ ịchọ ka ya ala they no send your papa. Yes, they have nothing to lose. Amamne na wata now. Yes. So ndị ahụ na-achọ ha saga na-achọ ha o nwere ka ịbịa kpọ ha sị njebe kịta aka mba mana ọbịa dị normal where I can come air my view my opinion based on this or based on this if na our first lady abịaga ebe a now. Yes. Some igwe na-abịa ebe a. Yes. Iche na ebe a iche ka abụla ebe a na-asị onye ajisi onye na such people ya na-abịa amamile wata. So that is the massive improvement Gbam me like it so much. Dalorinne. Thank you. It means a lot to us because Ogwa about our first love. Yes. More first hate. After I watched the war. Imana message indeligible controversy. Can say in ancho. Imana that first 5 interview I me go and meet another person but just controversy. Ka people were nugo di maka anyiwa. You are gonna imana uwabu strategy.
because ụfọdụ na struggle with podcast is because ha chọgoro ibidogodi sụwa oyibo ma ọ bụ kwuwe maka love kwuwe maka ọsọgwu akwube maka ya why will I leave onye nenye kata efe na-eme with streaming na raise the bar for ndị na-ekwu normal okwu ndị na-ekwu normal ya bụrụ ide me stream nkịta ya na-ayị ala anagata agba ọnụ ka atọ ọsọta anọgide nwa bụrụ mmadụ pịara ya oche ara ka eji akpata ego na Nigeria kịta yes now ibido anything stream nkịta ya na-apụ ala and ya dị steady ọ bụkwa ịpụ ala 2 days full time jobs afọ m nke fina na-anwakwa fina nke ọ na-eshi ekuku si ayajajajajaja kata imego mmadụ ịwa onye obodo ekwube you are the father of Southeast comedy Southeast comedy skit adago ka esikwuzo Igbo comedy skit ka ya ọsọ narrozie down ka inwe ikwu maka the growth in our industry otago na this industry ka ihe inwe ikwu ka esi eme enwe ebe anyị si emetie enwe ebe anyị na-asịrị emetie enwe because you have a documentary na my wife game it released very soon that I said that Onye Obodo is the inspired a lot of people. You say a lot of people. I think it's understatement. I have inspired a generation. Yes. Imana the Southeast entertainment a grow. But I think the problem I know is by the debate. I say giving honor to whom honor is due. Amamena wata. Ọbụrụ na na-eme ka enyebe m ya ma ọ bụ n'onwe ife nji eme mana onye fee eze elue o nwere mgbe afọ mụ Southeast Content Creators Association a team na the WhatsApp one statement mmadụ mere ebe a mee m nsi ebe a pụọ ị na-aghọta onwekwe na-enye ibie nri ebe a no king reigns forever so onye akwu okwu ị mara the level of his thinking and your thinking na content ọ bụzi ihe na-eche ka ị na-eche okay watago ụfọdụ ka na-eme content to gain that followership and some of us na-emezi content to stay relevant ka amakwa na ịka dị ndụ just to be relevant eke na-awata now mgbe m bido my content Southeast enwero that how will I put it enwero that iru in terms of comedy and kene in our even stand up there onye ọbụla na form worry area onye ọbụla ndị bụ worry ma ndị abụrụ worry onye ọbụla na Ogbogo stage onye ọbụla na-asụ oyibo so somebody came to Oka Sashatin and amaka ngiwa ibido mgbe a go abubata that stand up Igbo na Oka people like us use way now maybe skit mgbe bido skit na-emekwa skit na English mana mecha some ya ekiri mụ na my editor some na-ekiri nwekwa YouTube mgbe ahụ of course okay watago mụ na gị nọ na ala gị na abia palo something like that one pack or two pack 215 that's 215 how many people that's 11 years now 215 cannot be 11 years it should be more than okay 215 to 220 is 5 215 to 220 11 years more than a decade amam yende even then I don't do till that inspiration of ngwa me ihe ndị Ọnịcha ihe abụ area nto ya bụ ebe okay watago mkpe ekpere n'Igbo boom the first time I for 50,000 views I think normal account normal Facebook profile not even page okay so since then I esumudozie n'Igbo till the message ka nje bunata ndị Super Eagles on ka bia buba both my Instagram and kene yes. Now before then ịpụta na iro gwa ndị mmadụ na isi Ọnịcha nwa anyị eji afụ ndị si Ọnịcha you can testify to that especially why yes ime omume ma ọ bụkwa okwu afụ na ito na Ọnịcha aka masị amamị na aghọta iburu ndị Ọnịcha ihe akpala bụ ndị ọmata na ichefugo onwe ka na-asa ndị ọmata ha abịakwa amamị na aghọta mana ibido this Igbo comedy Ọnịcha the thing na ele
the thing na-ele young cats ana equeue into it and how wide ọ dị ndị niile na-eme ya na-ese na-agbara ego kịta ma ndị etoro n'Ọnịcha na-eklemzi Ọnịcha ma ndị Ọnịcha ha bụ visiting na-eklemzi Ọnịcha kịta onye ọbụla dịzi proud of ebe o si ndị abụ ebidogo nke ha so ị nọrọzi efu mgbe ya bụ nọ nwekwa yi nna ya vidio ga-abịa cheta m mgbe anyị nọ hapụkwa m onye Ọnịcha like everybody wants to identify mana some people bịa sị mgbe ọbụla ndị Ọnịcha a na-apịa ha nke a na-eme ịma mmadụ onye na-eme ya kịta na catch out na seal endorsement onye ọbụla na-asụzi Igbo nwere na-asụziri gị oyibo Alibaba show last year Sadikin Daria kpọm sị m na Abuja nsị ya mba ọ sị na ọfụ picture m na nke Alibaba nsị ya hey mmụnwakwa ose na entrance ebe red carpet mụ nga dị surprise njubazie ọsị oke na Alibaba na-ekwu maka ka comedies wee gazie regional onwe one guy oti na side southwest Yoruba when ka oti na south so iru nke m ka otiri asị ndị bụ comedy wee gaa southeast regional kịta anyị nwere eme ife Igbo na-eme awa skit n'Igbo mana eji eji obodo oyibo na-abata were na-aga Lagos a na-aga Abuja na-eje UK na-eje South Africa amamịrị na wata na epevuzie ewe is hardly ifo onye nọ na South East kịta na-achọ ibido content ebe sụbara gị oyibo Igbo kịta ka onye ọbụla na-asụ sọmadada eme ya ka ya na-akpịa subtitling ịwataghị gaba izuo ike and ọ na-ele tuded not enidere ịnụ ihe na-asụ before post ọ na-epost peki waya back to back peki a na-atapụrụ onwe ya Igbo Lauzeus gị na-eme ife English onye ọbụla akwago massive followership with Igbo so ifu na Igbo entertainment Igbo comedy when I mean entertainment I mean in terms of entertainment aspect comedy and skit making obiago norugo people na sign the deal 6 million 7 million 8 million na akwa advert with Igbo so ke ihe ọzọ ịchọ amamịrị na wata mgbe aha ibido ihe a na-agwa bụ you will not go far it will limit you onye akwa ihe a nsị mana mgbe ị na-asụgbu oyibo nothing nsụgbu Igbo ọgaba nkwechiri o kịtazi Monday jee towards Ọka Road ShopRite ife mazi na-eme content kịta don't be surprised that in years to come that this content creating I hear as a course na school very possible yes ndị gbara eje go bịa because onye ọbụla even couple self hima couple onye na-emezi content na odoga no content ka ndị a na-eme because Facebook is there just create something echete mgbe ọ ya abụ anyị mee video ti onye nenekwa ha ọ na-ata gị ndị mmadụ ha bịa nene mana kịta onye ọbụla na-emezi content so time shall come mgbe ọ ya abụ before nene nke gị bịa nene nke m so in terms of they're done then it was so in terms of content and all that anyị grow because we anyị ma ka anyị ha mgbe anyị bido anyị ma level anyị nọ marụ level anyị nọ kịta amami na wata most of us bụ content onwere jigoro content rụọ ụlọ nụọ nwaanyị nwee family na-anya moto ka ihe ha na-eme content which content Igbo content so if that this person is doing well so you don't underestimate the Igbo skit makers. Don't you think that there is a virus that is spreading, about Onitsha content creating? Everybody is now Onitsha. People are saying that they paint a bad image of Onitsha, Ori, Mwaka, Akwona, Don't you think it's a bad image of Onitsha? Obolo a bad image of Onitsha, Okay. Only ife bụ
Keka mesi tinye. Accepting your flaws. Accept your flaws and turning it into glory. Amamne na wata. I will give you an example. I mean no disrespect. Enwebela anyị eji afọ ndị si Nsụka mgbe a. No disrespect to. Yes. But the fact. Person like Nkori nwa Nsụka kuma ya ekwesị abịa na Nsụka ifo Rachel Okonkwo mood way. Nkori nwa Nsụka gave Nsụka face. Obialo mebele gi posh girl. Sobalu go oyibo. To show you na Nsụka nwekwa posh girl and o made that image. Ifuzo onye Nsụka na-agwa gị okwu ọ dị price gị na ọ bụ onye Nsụka. Nsụka abụzi obodo a na-ene anya less. Yes. Zubi Michael abịara omebelu gị ndị na-asụ oyibo. O mebere gị ala a na-eme n'Ọnịcha. So ị bịa sị na anyị nwa na-eme Igbo content ị na-awata na Ọnịcha content na anyị na-epe eti Ọnịcha black. No. Yes. This is who we are. This is our environment. Nwa Aba gụrụ egwu rough coin. Gwa gị ka esi alụ guy na Aba. Ọ bịala gwaba gị na Aba bụ businessman ndị ọrụ oyibo ndị na iwelu guy bịa ejụlọ guy eje Aba. Ejụlọ oshi eje Aba because anyị nwa nwee. Ome onye nọrọ ebe ọ nọ na-anụ ka esi erepụ Aba ebe oto ihe a na-atụ ya. Ịpụta na comment section say ọ bụ na ito na Aba eto m n'osisi ọma ịma mgbe nwan eto m ịma mgbe nwan nka na nka ịma mgbe osisi ka nkwome nka anyị nwa bụ ihe gbalile ebe a Unico hotel Unikoko ona ka Ọnịcha dị mgbe m bido Makis boy mmadụ kpọọ m sị m imebe bụ Makis na Ọnịcha nsị ehe na asị m ịma Makis ihe Makis ebe a na-eje aṅụ mmanya enwe anwụrị. Makis shouting Agbakọba park ha front line. Ị na-bring memories. Hey, mgbe anyị nọ Ọnịcha anyị nwa agbarili Agbakọba ime onye a na-akpọ osi ata ime onye a na-akpọ nka anyị nwa mere nka anyị nwa mere nka. This is who we are, accepting who we are. Our history. Ọnịcha sị gị n'otu ada asụ ọra ka mesụbalụ gị oyibo gbabala gị tai gosibe gị ọnịnọma ị ka ndị Ọnịcha gụọ akwụkwọ ma eme agwarịfa ma gwogwotugo ha na-hacha abụrụ Ikpeazụfa onye echi Ikpeazụfa anaghị ncha abụghị Ọnịcha ịka ha wee gụ Fino na Olamide na ihe agụrụ egwu sị gị na street na-ewetezi ego street mode ọbụzụ even na music ama m mgbe Mode 9 fa na rap ka America na-ewin lyricist of the year mana enwere onye ma ha na street mana kịtazi Olamide ya asụrụ gị pịọ ya were ya rap ọrụ gị egwu ọnọrọ sụbalụ gị acheka agụọrụ gị 100 songs 80% bụ Yoruba ka ọ sụrụ ebe a ịchọ ịnụ ịchọghị ịnụ nke a gbasara were ya na-ewinere onwe ya wọdụ na-eti n'akpa abịara ọsụbalụ gị oyibo ka ndị Amerịka wee nụ oke ka m gụọ n'English ọ ya bụ Amerịka ka mmarụkwa Fino negaro ha slodo na-atapụrụ onwe fe Igbo Flavor bila African culture n'isi high life ya ọ na ha ejiri ya ese. This is who we are. I accept ya. Ketazi people are go proud na nto na Ọnịcha. People are go proud of this part of town, this part of city. Ka amomo, ka noto. Take it or leave it. When some people ya actually experience that Ọnịcha lifestyle, that Aba lifestyle. Onwe ndị chi ime experience elote mgbe aha anyị na-eto ihe akpụrụ ọnụ bụ Warri. Everybody wanted to go to Warri. Everybody wanted to feel Warri. See, even my basket mat, my go die, AY, my Gandoki. Ihe ha na-agwa gị bụ how rough and streetwise Warri dị. Make it asị gị Warri no dey carry last. Ha bịa sụbalụ gị oyibo gosibe gị
ọ na-eme onye ọbụla chi ije wọrị ka anyị feel good ma ndị etoro na wọrị anọrọ na-asị gị area I be worry boy wafi I be worry boy and most of these boys pụta kịta na-emekwa ihe ọnịcha they are selling out they are cashing out chi machine na assign endorsement deals back to back iyo cash out ahụ na kitchen iyo cash out na chi machine dị when I was speaking with agwa ha na mgbe nọ their age ọ dịka ebe ya etu ka ya tere ka nọ na school mgbe a ifu unu so unu m ka a na-afụ but as little as they are as young as they are controlling millions ma follow at my age signing endorsements anya moto mgbe nọ their age kebifu moto nwa anyị nwaka na-eje ọrụ MC 15,000 5,000 si ebe a enye gị 10,000 ịgba moto going and coming 8,000 wee jee one village n'Enugu hopuzie spray ịbata na agba ngada ị na-agụ 50 naira ọnkụ egocha egote 11.2 ị na-eto onwe gị na this week shut down azụ ayetawa azụ amam na ị na-aghọta now so everybody need to accept their history who they are. This is us. Men juwe like these young content creators si Abakiliki apụta ha da-abịa emelụ gị sobalụ gị fune a na-atapiri gị obodo fa. This is us. This is who we are. We are proud of it. Inu ya fine, inu ya fine. And take it or leave it. You go like them. You go like it. Eni droke enu ya. If you onye ọbụla na-ebupụtezi ihe oji wee biri. I like him this boy onu ndị agụata. Ọ ya m nne gị sometimes. Ọ na-asụrụ gị agụata. Ị na-anụ that and ihe nji like mgbe hype mpe anyị na-echekarị Igbo ukwu. Okay. Ị na-aghọta. So na-anụ ya. Anyị na-eji Igbo ukwu ọfụma. Ebe a eso m my mother wee mee ebe a na-anụkọwane my mom sa na-eji Igbo ukwu ọfụma. So ọ na-afụ agụata eleghị m ọnwekasị awere wata ndị Nnewi the same thing na this nwaanyị Nnewi a ọ na-ekwu okwu ị na-anụ Nnewi a n'ọnụ ya. So ifu na onye ọbụla na-apụtazi from so this is who we are. So ọ na-agbapụtazi echi mezi omume ka ndị Ọnịcha ma ọ bụ sụọ slangs na Ọnịcha bụ kwuo okwu ịsaba na na-epromote criminality mmecha ya nlelụ m anya jee zuo oshi ka ejide gị ka amụ ego ọkụ ozugbo. You've been relevant for a very long time, and then it's to go from MC comedy evolve into content creation. Kedu as a OG Igbo now, kedu the secret of being relevant? You know, someone like you have been there, someone like Ezege, Obuefi, Black Abino, them. You know, you people have una no go for the test of time. Kedu you feel the secret of being relevant in the content industry? Being relevant, blowing is not the issue, but staying blowed. Yes, staying at the top. Yes. Okay, what I go because I want my geography. The higher you go, the harder it becomes. You know what? But staying relevant over the years is knowing what you want. One, and then naturally life dị ka onye na-anya ụgbọ mmiri waves ya na-abịa nke nwa ka ọ dịziri na navigate amamina wata onwe mgbe ọ ya eluo if na this type of comedy or this phase of comedy no Andreas na-ewu I'll use Black Abinos them as an example. Black Abino bido ka nwoke ọgwụ mecha involve nwanne ya nwoke mebe pastor and kịta abụzi chief udu amamine na wata. Content creating number one is blowing or on top. So here the next thing is staying relevant, and the more you are posting, the steady you are posting, the more you are that relevant. Ndolo na keto me 2 months 3 months what if drop ba. And that's make a way followers. You go that followers. Now what are you feeding them? And the content go be in many forms. Now,
eme home skit me follow me wash email follow me wash ịchọ one trending topic tinye ọnụ Yes. wish na ọ bụ somebody like top O bụ onwe ihe na trend o tinye ọnụ agbala m last top O mee comedy akacha m ọchịrịsị pas menu ya akacha m oti ndị mmadụ na-enene ya ọ bụrụ onwe nke anyị na-akpọ follow me wash ịchọ video trend ọ mechaa itinye ọnụ na ya maọbụ imese then anyị nwapụkwa stand-up comedians anyị na-enwe jokes sometimes ịgba anyị kamera drop one material like onwe nke nkọ ịmara nke ahụ ọ bụrụ na-ekwu maka difference between making love and having sex ị na-emake love ya sị na ọchịchị nka m na-enye gị edoro daft iteki ihe nkwu serious ihe a joke ka nkraki ị na-aghọta then mbọsị anyị emekwa eme skit so all these things ya eme gị gị na ọzọ igbo ndụ a nọrọ n'ime skit na ọ nọrọ na moto ya tikwa na kamera na okwu ihe ọchị ikwu postu o jere chọba cameraman ngwa ka location anyị eme amami na wata so all these things and then ị bịa nwee inwe open mind to accommodate people ịmana one of the things in a keep OGs bụ somebody like na-eso na Wizkid nọ kịta Wizkid karịrị Asake ka ọ gị Asake but Asake mere egwu feature Wizkid bịa old and new every year people must come out onwere onye ji content n'aka ma ọ bụ si na-ejidego mmiri na onwezi onye ọzọ mgbe eze ga-bido trend be my man kpọọ ya sị ya werukwa kịta agbara ego niile ya agbalụ maka ife ihe eme echekwana na ịkwụ n'ọkụ by this time next year another people ya apụtakwa inwe option onwe ka akpọọ gị isi na-enye gị 1 million akpọ onye ọsị 200,000 excuse me ndị achọ ịfụ gị chọkwa ịfụ onye akwụ onye 200,000 ya ahụ na-eme onye ahụ emekwa ya bụ ihe nnotisi mgbe after me Ogbuefi Abino Zeus 1-on-1 option adị mana ọ bụrụ mgbe ahụ ọ bụ sọ gị a na-ayọ gị ikwuchiri a na-ayọ gị mana option dịkwa na-ayọsị na ego ne 700 ngwa ka ikpogodo iyo akpụ iyo ya si nya 400 iyo na 350 na ọsọ ngwa weta ego ahapụgokwa go adị ngị nwa 700 a bụ nnukwu ego ebe 500 bụ a very big money onwe mkpo onye egbu olu gị and all that mana ịbịa wesapụ obi all these new cards bịa ifu na onye a na-eme ọfụma hey naka ngwa bịa ka ime because they are the ones trending they are the ones trending ị na-ekolabụ musicians na-eje ekolabụ onwe fa abụrụ na ngụ egwu asọm na omelero mana onwe ihe ma eji emerụ kolabụ anọgide bụraracha gị efuture Sabinus na nke Sabinus efuture amamị na aghọta two forces abịakọ ọnụ ihe na-abịa ihe eji adị relevant na the game. Dalu. Good news. From anywhere you are in the world, you can now be our guest on Gbam. As long as you have an internet connection and a mobile device, you can now be interviewed from our studio anywhere in the world. Contact the numbers on your screen to book a session with us. Can you gwa ụmụ nwaanyị nọ na the industry ọ dịka ha I don't know why for long ụmụ nwaanyị anyị na Southeast na Aslak but in na other places other places ịfụchakwa ụmụ nwaanyị na-emecha ọfụma and then some of them bụchakwa ndị Igbo sef na Lagos Marachi nwaanyị Nnewi some of them Choma Adugo ka ihe na-eme ụmụ nwaanyị anyị ndị nọ side there. How do you think they can come up and then at least level up with their male counterparts? At the end of the day, why bụ nwaanyị nwoke bụ nwoke. The truth of the matter be say he create that content or the easy to start or the easy
ọ dịrị izi especially mgbe inweghọ team inweghọ crew amami na wata ma ọ bụ na onye a nwee team nwee crew nwee ndị gị na ha na-anọ steady onwe ka ya gbaa gị n'isi ozugbo. I will give you an example. Mgbe a ma anụbeghị nwaanyị mụnwa A1 the Prince Okiri anyị nọkọchara ọnụ ọ dịka two mic anọkwe one skit gbaa m n'isi mgbe agbapụ Nigeria nsị A1 nekwa skit nchọ nchi ime anyị dịcha ndị pụta A1 bụ ihe tụtụrụ fon vidio m ozugbo ka ndị nọla anọ sị m postu eketa ihe a na-etere ozugbo ndị post ya vie m fonu m nyụkọrọ mana ọ bụrụ nọọsọ mbi nwere m kri ọgba gị n'isi iwe chebe like na nọkịta mnugo nwaanyị enwezi m days nji shoot so ọ gbazie m n'isi na ndị tue chebezie dada anyị emit mụọ bụ nwoke o na-agabiga ihe ichekizie nwaanyị. So from their own aspect awatakwa m then most of them adịrọ serious na South East anya most of ụmụ nwaanyị anya o nwere ka ofu ọya eme ka iru ya apụta ife ya ebe na-abịa na DM ịmara ụmụ nwoke dara iberibe elotere m mgbe o nwere some of my actress aya abụ ngwere fon ha enye m fosi m na reply onye a nwee fụ nwa mugu ewu nna ayọ ego si nsi anya m ego aka m mee n'ihe anụ ọkọlụgbada mfịa na DM dị gị mụ ji aka mbe ịlụwa ya ọnụ ebe a gbọrọ dị gị 300,000 dị gị enye m 100 jide tu mana ma akpa afasha nsi na-elu nwa mugu ọkwa ịghọtago. So men niile ajụkwara DM all those girls. So nwaanyị na-asị apụta na anwụ kwụrụ na anwụ na skit ma onye nọ na-asị ya nna ị maka send go to my account let me appreciate your beauty 1 million ọ na-abịa echi si onye apụta na Irobi ngwa bụ nwoke onye ya enye gị nwoke ọbụla kpọọ gị sị gị nna na ịmakakwasị ịma na ọhụmụ ngị nwere onwe ga-agbaba. So substance bịa mekwuzie fa that eagerness to shoot because at the end of the day ka ihe ji emelụ content and ọ dị sọbụlọ ka afụ ego ahụ nyanwa afụba gị obere ahụ ifuchọ ya na nke gị mee na-abịabago. O wee one of my actress meet m sị m na mmadụ kwụsịrị ya n'ezi na-asị nọ na-afịa na skit onye obodo si abịa ka ọ dọrọpụ ọsị mana orugo ebe je ọ dịkwasị na dịga anyị ya ego ka ọ gịnị ka ọ si aka ha see foto so ọ bụ ihe a na-atọ dị gị amamihe na aghọta ichekie mgbe abịa nyebi ya ego o nwere ebe ego anyị abụ ruo afụgo m one idiot one ewu ebe anyị na-agba bọọlụ mụnye bụ ịgba bọọlụ fụ nwa na-asa avụ ebe afọ nwa bidoro ọrụ taa osiri gere ego ka a na-akwụ ya na nwa nke a amaka dị ga-ese na 20,000 ọgbacha bụ ọkpọrọ osiri gị ya bịa ka ha na ebe gbarụ dị gị 80,000 ego for 4 months. anyị chọpụrụ aga ya ọ dozi esa ya eji m pakasịarị ya arụ ngwa gị na dị gị ebizikwa nkịta ịtacha gị ihe eche ịta hapụzie nwa mmadụ onye bụ ịlụ ọrụ ịhapụ ya ịkpọrọ ya kwụọ ya ụgwọ 4 months kill the process apart from ego ọ ga-enye at least for her to learn that life is not easy. Igbo that education. So most of ụmụ nwaanyị anyị na-eme content dịkwuo na mere some of them ụfọdụ dịka ha na-apụta ekwesịkwa ịnụ maka onye nwanụ na-akwụsị ịnụ maka onye a gosi na onye akwụsịghị drop content and again content na-eli ego how many of them nwere obi ị na-akpọ nkịta na ebe a onye nke shoot m skit last week akwa na ebe a gbaala ya 21,000 ozugbo 21,000 na Facebook no dey pay again nke a no dey pay but just to stay that relevant and agbakọkwa ụfọdụ ya aṅụ mineral ụfọdụ ya ata nka mgbe eji mecha onye na-ebe asị gị na bịa gị bụ 15,000 nkwụkwa ihe dị na abụrụ to stay relevant. It is. Ọ bụrụ mpibe ego aka then ha nwa bụ nwaanyị ha enwekwa obi spend there such money jee location wepụta ego chọọ ofe apartment kwụọ ụgwọ si oke achọghị na ebe a shoot 7 skits or 12 skits. Yes. So for them, for me isi m kwuo o nwere some akpụ ya natural courses na-elimit fa then nwekwuzie ma mmeri ka ha nwaji aka ha wee meere onwe ha. Yes. O nwere mgbe nnọkọta na tim ụmụ mgbe a wee kpọọ ha wee sị fa na onye ọbụla ya ebido mmebe na ọbụla na na-echetị mgbe nso unu bịa na anyị nwere skit nsị gị bịa na enwere shooting chọọ
show your own idea, show your own concept pụta were ya bịa ndị mmadụ gbakọjuo ịya afọrọde one or two ihe ya akpọ nna bịa ka anyị mee ife a bịa ka anyị mee na-eti ya na peji gị yes because sometimes mụ na gị mee because na-abụghị m onye ama ama I will overshadow you. Most people will not. I just na-afachala ilu gị but not you selling. yes So sometimes na-eme alone imegide alone imeta ofu ya atọ ụtọ ihe eji selu onwe gị ewere ya malụ gị yes ngwacha ha mgba aka some of them bịa bidozie mebe mana ọ dịkwa n'izi onye a mee 2 days mee 3 days n'anya chekicha ego ọkwụ cameraman yes o ji nwayọ kpaa so mụ adakwa m ata ha ụta ntagote ha ụta nke ihe oke daalụ recently obodo anyị for na you are a social commentator ịghọtago ịbụ onye na-etinye okwu ọnụ ịghọtago recently na nke ikpeazụ a ịbụ Verydarkman iji ọsọ gwa ajụ bulie n'isi Ratel I think from the amazim kiss video amazim ihe na-ewu mgbe ha itinye ọnụ ịghọtago ankịta akwa between him and Blord African Post gị so na Verydarkman you've never seen him explain before mana tata ọ na-explain first of all ke ihe nge na Verydarkman ji kedu enwe ihe na-eselu gị na ya initially enwe do you have anything against him or don't you like what he's doing ụfọdụ na-efidi no the Messiah anyị nwe na Nigeria na-etinyere anyị ọnụ against government nobody is talking except him Messiah. What do you have against the Ratel president? Go ahead. Ịma na ịbịafụ most times ndị na-agba ụka mgba bụ ndị jere ụka jeti ya ọfụma yes true of us yes somebody like Matthias Ezeaku ọsị gị na obu mbaka n'isi yes so for ha nwere nọgide tọọ na gbagba ụka mgba nwee ihe hafọ yes now emina nwe ebe Verydarkman na Verydarkman disappointed me a very big time okay mgbe Verydarkman bido I was his fan. I was fan of his ihe ọ na-eme his work my wife mgbe ha like Verydarkman from inception okay na-asị m na onye adịghị awọ nne nsị ya nne ịghọtaghọ this guy ịma why enwe m a school of thought enwe m my own life philosophy. I don't see things the way people see things. I see things from another angle. That is how Verydarkman started. Ọbụla onye ahụ unu si afụ ihe ka nyanwa si afụ. And in life, ndị na-afụ ife like that bụ 1% of 1%. yes Adị 100 wepụta 1%. N'ime 1% wepụta another 1%. Amamịrị na aghọta. yes They don't see things. Ifuru onye oshi ejide mana onye a na-afụ onye ọ ya bụ a convert ya skill oshi ya to something meaningful onye abụrụ genius ọ bụrụ onye ọbụla na-afụ ya amami na wata onye aka Verydarkman si wee bido mgbe a okwe watago na call people out like ya then ọbịa shift bezie from his aim for me now Verydarkman apụgo na setting entirely okay nya mere o ji awozi ada ebe niile when I started noticing this bụ mgbe ọ attack Don Jazzy ka ihe Don Jazzy me Don Jazzy asịlọ gị ji Don Jazzy asịlọ gị ede Don Jazzy na Bobrisky bụ friends mụ abụla m a fan of Bobrisky from day one ihe a na-ewe m iwe Bobrisky na-emebe ede Don Jazzy send eri ego ihe a personal matafa Verydarkman pụta si na o lose every respect onwe for Don Jazzy in his own money ka o si wee mee ihe so mụ afia bịafukwa from another angle that Verydarkman is trying to caution Bobrisky for you to support this guy na you dey open or dị ka ị na-encourage ị na-endorse ihe ọ na-eme thereby encouraging our youth to follow knowing fully well na ihe abụrụ na onye a bụ nwoke n'afọ ụmụ nwaanyị there are another angle nsi wee for the thing but maybe his approach o ji wee correct ya Don Jazzy
might be the problem. Ọ bụ na ọ pụta ị na-adọ mba bụ imetakwa nke ahụ imetara ya ka ihe na-akụziziri ya utu anyị for you to come mana ịpụta asị have lost every respect na what was anything in my eyes. The same Don Jazzy donate 100 million into your GUO. Mgbe anyị jere ụka asị iju ekwensu ju otutu niile na nlafia niile. NGO, not GUO. NGO. Ihe nakọtara sị na ihe etim na what was anything in your eyes. You lose every respect. Nyekwa gị ege na arụ. Ikwefu na awa abata gị. And from then till now, I knows anything about Don Jazzy asị. Don Jazzy asịrọ. Even mgbe Don Jazzy donate kwa to Harrison. Now, mgbe nke ahụ nwee ya 50-50 afọtakwa ma ngụ Verydarkman si abịa ahụ ihe a bụ encouraging our youth because Verydarkman bụ ihe mgbe ahụ obido ihe ọ na-epreach bụ have confidence in yourself na celebrities anya na ndị a na-ebi fake life. Don't live your life based on ihe ndị a na-egosi gị. Mgbe a ka onye abịa sị gị na ihe a bụ slimming tea mụ na gị mana nwere ihe a na-eslim na-enwe ya ọ sị gị na-asị enekwana akwụrụ ndị ụgwọ ka ha meri gị ya. Have confidence mgbe a ka like ya because ịmana fake life ju na our industry entertainment industry fake life. So Verydarkman was exposing that fake life because fake life a ya eme onye ka mma ife irie na onye aka gị mma by far ị na-ajụ onwe gị ajụjụ not knowing that you are living fine more than this person na moto ọ na-agba bụ boroyi nke o mee ya na ihe ọ na-eme bụ efizi packaging na eke ya mma. So Verydarkman was trying to expose this to give our youth that confidence mere nji follow bie. Now ebe nọzi wee kwachazie aka m n'isi Verydarkman bụ mgbe ya na Blord nwere the first okay, I think the second issue. Second Blord bịa tụọ phone wee sị na ọ na-atụ iPhone XR na ya package ka iPhone 17 yeah. Verydarkman bụ Verydarkman then ya bịa question all the youth why must you use XR in place of 17 Pro Max? Ihe a bụ inferiority complex. Low self-esteem. Ihe a bụ low self-esteem. Until you use 17 Pro Max, you go and buy 17 Pro Max. I was expecting Verydarkman to question Blord. Ihe na-ele Apple company na amakwa maka ya. Because obvious it's not from Apple company. It's not. Ihe bụ ihe je China jelo. I was expecting Verydarkman to question Blord. Why are you putting pressure on our youth? Why do you want our youth to live fake life? Why are you telling the youth ngwa bịa golu fake iPhone 17 no ifuru we n'ihe a bụ XR onye jiziri XR pụta ngị nwa ji fake onye jiri 17 Pro Max pụta ngị nwa ji fake 17 Pro Max onye ka ị na-ebuga mana n'ime onwe gị mana ide use this is angle but guess what he did? He countered Blord's phone sizie na nke na bụrụ 450 ka na-ere ya na nke bụ 280 tizie nọmba nwanne nwanyị the same illegality ka ọ bụ the same illegality the only thing bụ n'ibutuzi price nke gị. So ebe a ka m bịa kpọọ onwe m n'azụ because me I don't swallow line who can sink her. Even my own father mama when boy abem inside my kworo my father when boy mgbe asị m onwe nwanne nwoke ọ sị mechanism nchie my father serious one. Ị nakata na agwa nwoke dị ka onye mmekere onye mmanya eke onwe na-ese gị na nwanne gị nwoke jee dozie echi o mejọ m njidi ebezo na o mejọ m till date I see the greedy man. Gịnị bụ ihe nwere okwu don't involve me in your case. I don't inherit enemies, neither do I inherit friends. I make my own friends, I make my own enemies. I don't judge people based on na-asị na-asị. Ị na-aghọta? So mgbe aka m kpọrọ onwe m meeting bịa dụọ azụ mmadụ na onye apụgo na setting ahụ eji mara ya. Okay, the wave abịa the thing na-ekwo kwoto ije China ịgwaba ndị mmadụ na ego na-ele keke na ego na-ele lithium battery na ya crash the business na ya eme nka. He made a video also no importers but the problem of Nigeria. See Verydarkman ought to be smart now.
abịa m na China na Nigeria mfụ na na-ele ihe a 100,000 mana China na-ere ya 1,000. Onwe ha na-akpọ field study mgbe anyị jee school ime itie dozi mpọta nọ na China wayụ nje goro ihe a 1,000 elere ya 100,000 maybe agwa gị the factors. onweghị onye na-efe iri ka m esi tinye mụ na gị na-atụ phone ị na-ele 1 million mfụ ka m esile 500,000 with gain mmele ya business is turnover. ị na-aghọta ihe na-ekwu business bụ turnover mana ebe ị na-ele 1 million mụnwa na-ele 1 million onye a na-ele 1 million onye a na-ele 1 million gosi na enwe some factor that led up to that which na ihe ọbụla mee m nle below 1 million anọzi m na lose. So I was expecting him to ikwu ngwa na the factors but okay ndị importance no the exchange rate the clearing of nka but even out of that ihe 100,000 now ekwesịrị ili ya 80,000 at least we look at 80,000 higher ejikwa the gain of 20,000 or 50,000. No analysis on that at all. The only thing bụ na a na-ele ya 100,000 mana a na-ele ya 1 million ha manye ego na ha dị greedy because that is how we started with the Blord, not the greedy na ife ha bụ 280 till now. Container keke nwa na aikwu ka anyị guruzie na kia 600,000 na ya afube. Now the question is prices of those things on adago na Nigeria after that video. And I'm like ihe ya be emecha ya enwe end result. Mgbe anyị na-eme chemistry bụ a na-eme a na-achọ the end result. The end in a solve equation. Ihe ọbụla so gị na-ede iri ihe a na-enele anya bụ the end result. Isolve chi nwere the end result as not the end justifies the means, not the means justifying the end. At the end of the day, nothing. Ọbụla gadget price down na Nigeria. Ọbụla keke price da. So what is the essence of those videos I made in China? Mgbe I can't create onye as content creator. Because we say content creator. What is the aim of content creating? Ọbụla engagement. That's why you just drop video every 2 minutes. Monetized page for that matter. Whether monetize or not monetize, I don't say monetize. Kudos to him. He's supposed to be making his money. Am I in our water? Yes. So, nke ya na mgbe aka m bịa draw ba myself, mmadụ na onye apụgo na setting. Then case ọbụla bịa na Nigeria, Verydarkman nwee say. Regina hapụ di o nwee say. Messi Johnson o nwee say. Mohbad nwe asị. Onwe onye dị now. Onye ọbụla kpọrọ onwe an activist nwe area of concentration. Even ije school theater art ime masters ya nwe area of concentration na that theater art yo. Ime masters. Like ọbụla ime masters na my field of study geography na ihe plan be me bụ environmental impact assessment will be my area of na according na this line. Onye ọbụla kwesi inwere area of concentration you nwe focus. You just be floating. That's why you like this guy a na-akpọ Randy Peters. Mama P ka afa nke a na-akọlụ ndị real estate out ma Suju Motors Scott ife na ndị a nwe area of concert enwe na Regina rapụrụ Ned rapụrụ Regina nke ha gbasara ihe a bụ family problem jiri Regina abụrụ ụmụazị nke Ned ji abụ ụmụazị. But when it comes to governance, we want things working. Randy de chi hocho je House of Assembly submit ono na akọ asa akụkọ. Mana mgbe mata nke apụta then you are more like a content creator. Ihe na-eme ka ị na-eme because ya na-eche bụ ka ihe trend ka itinye ọnụ. Enwe any trading issue. Social commentary. Oh, you ọbụza na activism ka ọbụzi. Onwe ihe mee na itinye ọnụ. Adịbịa na-etinye ọnụ ị na-epose nọ nke gị bụ na ekwucha ọgwụ. No room for another person to say one or two. That is why o ji buruzi agenda bịa kịta na ha na-emezi ya asị Igbo kene. Mgbe ya na Harrison na-eme ọ sị na emepe WhatsApp group ebe a na-abịa attack ya.
You are the person attacking people. Verydarkman versus Bobrisky. Verydarkman versus Jollof Rice. Verydarkman versus Eyabojo. Verydarkman versus Tonto Dike. Verydarkman versus Portable. Verydarkman versus Blord. Verydarkman versus Nkechi Blessing. Verydarkman versus Nedu Wazobia. I can go on and on. And all, even Blessing CEO. And in all these things, none of them called you out first. You are the person that called them out. He was the aggressor. Yes. In all these things. So Kekisi Noruzi all of a sudden, is easy na gather to attack you. Were you expecting any patana attack in the Madonna Ekoga na gị nke ya na biro dikete o change go narrative na ha changes ya na this against ndị Igbo. So full Igbo tribe, the two jobless, the full Igbo tribe, Anambra, Ebonyi, Abia, Enugu, Imo, onwere ihe anyị na-arụ na South East na anyị ncha nọkọ ọnụ with ọhaneze ndị Igbo. Eweta n'ọjị wa ọjị manzu wee si oke ngwa ka anyị attack Zen Verydarkman. Our agenda today. That some people na this tribe doesn't like Ihineme, doesn't make them well agenda na the whole tribe. And in everything you do, everybody must not like you. If with this attack on Verydarkman on our comment, or supposedly like I even question his age. Baba NNM video ebe mmadụ nọ na-akpọrị si Ronaldo ebe ọ na-agba bọọlụ mmadụ weta Jesse Messi na-egosi si n'anya ọsị si fuck you. Eho si he show me na this man mere ihe na generation nna ya na nyanwa in the 7 years to come atụkọta ha ncha niile ọnụ ha erubekwa nkwata of si Ronaldo. Si Ronaldo elugo the apex of fame mmadụ yelu n'ụwa, the most followed human being on Instagram. On planet Earth. Nwere ihe a na-eme achieve nwoke na-eme na achieve. Ọ na Mars ka ọ chọzi ịba kịta ma na Jupiter. Mepe YouTube post one video within few minutes ọ mepe YouTube or pia millions of views o post be one video. Mana o nkwa ndị hate ya ịgba ndị akpụsuru nwere ihe si so if no it's normal. Document go ya na-egwu te. No matter what you do, no be everybody will go like you. Onye market obro onye obuna like him. And if say you be one best, some people go they call you Unku. So why is Verydarkman bothered? Now some people are like it, and some people may attack. If you don't have to go na setting, onye mmiri na-eri just na busy aka ebe ya agodo onwe. Inokataro putalo onwe ge mebe ga attack. You dey attack people. And in life, Baba, the best form of defense is attack. Can we get how these things works? Get a mad back at na magore in alone and name ye or na mage. Man, you on a mage no one else and game with Neze. Here be a Blord me Verydarkman. Like I said before, when they are like look up what half can involve Hana Saga. They are my brand, and we image and protect. And we many companies and all. So you be drag if I have a get a ban ime. Verydarkman if he na Potago. Why no that's a drag Portable? Portable bunyala na all onwe. Ya je drag ya happy. Or be drag ya Blord. Jonoka Blord as a businessman. Koje protect the business ya. Blord a drag be. We put a nude a post to. Or say, okay, for posting my nude, I will be giving you my nude every morning. But no, you're not on again on. Blord me pay a site. Guess what? Nobody jana ko go na check the nude ko send there. Or send there. Ebe che yala. Obani me. Blord ana ewunye. Oyezi Blord be na attack is here now. Where is the nude now? Where is the Go moto sina moto abu Verydarkman. No Verydarkman ka ọ na-akpụ ya no Verydarkman mee ya ogo di moto mgbe ogo moto Verydarkman kpọọ Babares ka BBRS say I dey fit convert so moto to so moto say Verydarkman never say no convert to but he insinuated na ihe anweke bụ converted version. Very smart guy. Blord wee na-ewunye
Blord egosi ndị na-eme ọda ngwaahịa fụ onye dị Benin si na onye Benin a nwee ike ịbụka Verydarkman eyiri ọnụ o mekwa vidio ọzọ si na Destiny Verydarkman ka ọ na-eyuzuzi Verydarkman eyezi ọnụ nke nwa na-atak ndị mmadụ ka a na-abịazi ị na-anazi azụ oriri izizi rate app boom ebe niile nwụrụ ọkụ mana ọ bịa na-eme gị atak ị na-agba ya nkịtị ebe a ka m na wee blame Harrison. Number one, I'm not a fan of Harrison. Gbam abụrụ m fan ya from day one because ọ na-alụkwa ọrụ o mana ife ihe ọbụla eme n'iru kamera for me is content. Ihe ọbụla eme n'iru kamera conscious of camera is content. Ị na-eji rescue kidnap victim ịnọ na phone ịnọ n'ime ọfịa ebe a na-agba egbe ịnọ na phone for me mụnwa na afịa as content. For me afọ me as some it might be serious o but the anya mụnwa ji afọ ya bụ content. Okay. Enwezie flop nwezie flaws Verydarkman abịazie attack bịa. Yes. Gwa minusu agba ya nkịtị amalọ mụ onye Verydarkman the temerity bịazie sizie gwa minusu I'm giving you 12 hours. Hey, automatum baba ye mụ na mmadụ megide mmadụ enye m 2 hours baba you go do your worst. Ịma ya sịrị mmadụ ya emege n'ụwa bụ ịnapụghị ndụ because na-eche ka ihe nyelu nwoke moral inye nwoke ibie ngwa data hours ga inye 2 hours ga tinye na ya fọrọ concrete evidence afọ na ị na-ezu oshi na ịbụ onye oshi for example na abịara ebe a kịta azụ oshi nwee pure evidence n'aka gị dị na ịma ndị zuru oshi a n'aka gị dị what will I do? I will report you to the police. Need the police evidence. Police will take it up. Verydarkman, they sue people before now. Abi? Verydarkman, they sue people. Jege egu Magneto jikwa ya egu. As now I'm again Verydarkman, they take sue you. O we go siti ya na egu. So I was expecting Verydarkman to sue Harrison. Ebiji that full evidence. Ebe si na enye 2 hours to come and confess. Okay, or confess cha. Is justice served? Or confess cha. Let's say na Harrison put a confess ya. Ndị ahịa ji na kidnapping case aya alapofa. Ega ha squander. Keka you can confess cha say happy. Aye hold you accountable. Or you confess, go and confess to police. I was just okay. What is the end result? Is Harrison behind bars? That man on email has any the 50 apopatagi. Okay, you open hand name without end result. Unna common sense. Unna mpoto. Evidence na Harrison Zuroshi na aki adiniya. Report what to force headquarters. Verydarkman na drag him at force headquarters. Not 1, not 2, not 3. On a steady. So, see this case. At a time, what agenda? Eba some people be another opinion altogether. Because na Verydarkman drop a video, Nisi Harris, or drop more than 10 videos. Yes. Or this is called personal fight. Nah, Tupac could say anything you want to do it for love. If I want to call you out, I don't mean I hate Iggy. I don't mean because I want to sanitize our society. I want to see a workable society. I never make an hate. Give me a wise man to say, don't despise people. Despise their action. Don't love people. Love their action, their deeds. Because only a melonjo, we can look at each area. There's room for repentance. Right? A drag Harrison down. What is the aim? Is it what Alpha Harrison? Or Kehodo Harrison accountable for informe? Or can we a sane society? Or no, can we a sane society? And all that. Ipo Harrison, put everything hand over to police. Harrison go be false headquarters. Need the first evidence, need the second evidence, or you sue you to court. All police more court the say, Onye the guilty, Onye adoro guilty. Not social media. Social media be obia I want content creator. We make create a content.
gbalu views gbalu ego. You have issue with the Verydarkman because you wanna if you've not praised somebody before, why are you cut off the person? You said something like that. I said something like that. That no, he praised Beria since Onya na eme nke dị mma. On was the issues because Nanya Harrison has been showing us ndị a na-rescue so kidnappers ndị a na-agbagbu ka ha si aba n'ime ọfịa. We have been seeing it. Ọ bụla eziokwu bụla asị, we don't know. Enwe ha na-akpọ constructive criticism and destructive criticism. Verydarkman criticize people but not constructively. Okay. In our now. Okay. Onwelo onye dị perfect. After all, Verydarkman mgbe o je rescue or kidnapping victim nke ya, ọ gbailo video. Ọ gba video wepụta isi na moto. Onye a na-agba egbe n'iru. Ọ na-ejebe ndị kidnappers na ọ na-eme video ka o gosikwa unu ebe ọ na-eje. Ha chere ndị bụ content. Ihe agwa m na ịchọ agbonugo ga inunugo ya nọ na ntị gị ndọ ya chakam in middle of nowhere. Ihe tebe phone gị dị. Hey, na like wa me na-eme o ị na-agbani disi ike mana ịfụrụ nka imetọghọ nka. Neki esimia. Ma ọ bụ karị imi ona, ịkarị imi ona. He doesn't praise people. Ihe ọ na-eche bụ ọnọrụ. Tiri inwe issue. Then you ask yourself, what kind of country ka anyị nọ na ya? And ebe a bụ ka ebe ọzọ nọ wee gụpụ onwe m Verydarkman nọ. Verydarkman bụ Verydarkman ma ọ bụ Verydarkman such issue mee onwere ihe gbasara Harrison ma ndị oyi ejide n'onu Nigerian Police Force ndị kwesịghị ime ka enwee security because ọ bụ na enwee security kidnapping aya adị. Ọ bụ na kidnapping adịrọ anyị enwe the issue of ransom. Ọ bụ na ransom adịghọ anyị sị enwe issue of Harrison iwepụ ego. Kidnap mmadụ si ha weta 20 million eweta 20 nye Harrison ewepụ 5 million ka akọsi call kidnapper kpọọ na phone na ego ha ezuru ezu. Police abịa arrest ya Harrison fi wepụ ego ndị kidnapper. Verydarkman apụta gwa anyị na onye nwa kpọọ police mere Harrison arrest. Ikpọ police abani mafia rescue that man nkọ. Ikpọ police a stop insecurity stop that kidnapping nkọ. If they explain Nigeria to you and you understand it, few years from now, kidnappers ya agbaga akwụkwọ na court. In on a court, kidnappers anọrọ. George, I say what is the case? I say, my lord, I kidnapped somebody. I deposited for 50 million, but this guy bring 30. George, I say, why did you remove the money of a kidnapper? He say, I name a problem. I say, 15 years imprisonment for removing the money of kidnapper. Police escort will get back prison, kidnapper, bar machine. That not check mafia. Very soon at this country. Protecting the rights of kidnappers too. Now, you must go to Ndri Joy. Those kidnappers say, "Yana and where's bar for Hano, Mobundin on a such business." No one in a pool if an ego hezu. If no be content or personal beef or any agenda, I think the right thing to do is to secure that man first. The man secure the freedom. After the man apụtago onwezi ihe ịchọzi ịgwazi onye through this process ekwube. You go ahead. Man until now they no see the money, they no see the man. Verydarkman adazi ekwu okwu. Harrison anọghọ behind bars. Everybody's going freely. Kidnappers can ebe ha nọ. With the man there in with captive. the man in captive. So what is the end? Harrison abịa na-eme ka ọ ghara ise. Let me keep mute. Keep mute for what? Asị na izuru oshi, come and explain yourself. Oluechi ọbụla eziokwu, you answer to the authority. Ọ bụrụkwa na asị, ikiri ya yourself. Harrison no sue Verydarkman for defamation of character. Ese na ngwa bịa kọwaa na court. Verydarkman esuru Harrison with full evidence also na oji. After 48 hours, Verydarkman drop a full video. No, nwere ihe nwere isi ọ na-akọ na ya. Mana nkwa nwoke na ebe afụ unju ndị agbaga mbele. Ihu ihe a na-agwazi the family. The Harrison bụ ọnwa ihe mere that man. Mana unu nwa bịa wepụta n'iru akwụkwọ wee kọba. One of my DSS friends na insecurity abụghị ihe ha na-etinye ọnụ online. Yes. Ịma why? Ma ndị a na-eme ya, ma ndị a na-nwazi a na-agba na die off, they follow you. Of course.
Ezege si no mbasa ha gbacha abụọ n'Ọnịcha so imego nnọkọ ka esi anakọ ka nwa manya nyanwa jee across ka o jee eze akọ kọla ka ọ na-aza ụmụazị eburu siana gbapụta ha edo ya Ezege tọọnụ ka echicha menụ n'ebe a n'ezi anya fọ na-akwa Ezege yi ka ndị anyị ofu ekros tasị Ezege ọ gị na Ezege sị nwanne ọkwa ya ọsị ndị aka anyị na return agbakwa siana na ọ bụ na Ezege bụ onye ọbụla ọ bụ onye ọbụ mgbe ọbụla nọ n'iru akwụkwọ na-ekwu isi ekurisi ijide ha ụmụazị were gị china ya ozugbo because you dey street how on street then they know you but you don't know them ihe gbasara security insecurity when ndị ọ dịrị even police no ha dey release plan ka ha si eje maọbụ achi ije operation and they release gị for gịnị ọ bụrụ insecure that man first okay adragide jide Harrison gbuo Harrison ọ ya eme ka that man pụta ebe afọ ọ bụrụ yes then fine and good because mgbe na-eme ya ka m na-asị ka Verydarkman na-achọ ime achieve I think the two things ekwesị ime achieve is has to stop insecurity kidnapping and how to rescue that man. This is the major two things. Then ejidezie Harrison ma ọ bụrụ na ihe akwa bụ eziokwu Harrison gwa bịa zazie ụgba gị mana hapụ those things na drag Harrison at the end of the day o nwere ihe drag ta n'aka Harrison ọkwa tata ka Harrison post kwa ebe yara nis ebe ọzọ ha na-abakwa alụọla ya stika ebe o ji egbo na with camera Harrison bie na polo lebe ka ọ na-achịgharịla like brain na this country abi Harrison lebe dị akwa 20,000 eselu Verydarkman video ebe atabili apụl atabi si na ọka esa Verydarkman ego apụ ti kamera na-atabizie were create content ifuru onye ọbụla jos na-apụ ala na this country. Ị chọrọ ebe ị ga-agbara ana ị chọrọ ndị ji integrity ele ana ndị ọ ga-abụ alesigan enye gị instant allocation bịa na Pine Leaf Estate and Properties nke onye isi anyị bụ nnukwu ụkọchukwu ji egwu chukwu ele ana ịbịa ijiri anya gị fụrụ with Pine Leaf Estate land banking is a must. What do you have to say about Harrison's activism as a person? I want to go some people, I think somebody called him out here, one issue with us and everything. Some people, you know, and the activists are they supposed to behave in a particular way? Or do you think that they're just playing with us? In my own destiny, like I said before, I'm a fan of Harrison. Mgbe m na-ekiri ihe Harrison na-eme ihe ngwere nwe bụ na this guy na-atara anyị kwa based on ihe ọ na-egosi anyị but ihe a abụla ọrụ ya ịbụlọ a first man ịbụlọ police nke iji abụ amị mana ọ ngị nwa na-ewepụta onwe gị ji rescue ndị mmadụ sometimes ikwuo na iwepụta your own personal money iwepụta a drone now two things are involved now ọ dịzie ka ị na-expose ndị police na ha mara ihe ha na-arụ na ka ha wee mara ọrụ which might not go well with them. Are you getting me now? That's number one. Then number two, nke ọ bụla ị na-eme na-egosi anyị n'iru akwụkwọ so more for ya more as a content ka ọ na-create because for me ihe ọ bụla a na-eme ọ dịghọ serious na ịkpọ your wife kịta kamera bi mepere ya ti ọ dịghọ for me ọ bụla of content ka ọ na-create amami na wata anọghị ọmụmala ihe ọ na-eme whether na ọ dị real ka ọ na ọ dịrọ real onwe mgbe ọ na-fly ọ dị ka a na-esi na ọ dị stage amaghọm mana nke mma bụ a na-egosi anyị nyanwa na-egosi not even ndị polisi na-egosi maọbụ ndị amị ọ na-egosi ma mgbe abalị ime ọfịa ma ndị agbagbula agbagbu for me baba ife a abụla ọlụ gị imegide lose your life in the process. Nigeria ka ya dị ka ọ ya dị. We'll move on. Nigeria will move on. Nigeria will move on. And I don't take na Harrison enwego family. Baba onye ọbụla anụ nwaanyị nwee family nwee certain things ọ ya zi na-eme be it online and offline. Because onwe ihe mee ga-eche achọ ọ ga-afụ ha ọkwa maazị aka ị na-ata afụfụ. Nwe information na onwe ebe ezo onwe my own as a good citizen to report to the police. Police unu rụzie ọrụ. Ọ na-alụkwanụ. Mmesolu unu bụ ebe afọ.
unu enyibe m bulletproof agbakwana m ya n'isi nkọ ma ọ bụ akajie m ọkpa na abụ. Yes. Maybe your own content is rescue kidnap victims. Now, since ebidoro ihe ahụ, kidnapping na akwụsịgo. One of the video mfu, now my wife, n'ihe abụla ọrụ this boy. Enwere other ways to support people. To support the force. To support community. Ọ bụla ego ka ire ezite, bịa local vigilante, binwo ha motorcycle in your own capacity. About ngwa iba n'ime ofia with egbe, with the camera, with camera, as a person, with phone, with laptop and tracking laptop. device. You are not a force man. Nke a gosi the kind of country anyị nọ na ya. Anything can go. Anything can go. Ihe ọrụ gị. Enwere ndị ihe abụọ ọrụ ha. Enwere Minister of Defense na this country. Enwere Army Chief. Enwere IG of Police. Our local vigilante na ebe afọ. What are they doing? Okay, na ịmazi ọrụ ọfụma. Ngwa let them officially employ you. Right? Nyezie gị as ọrụ. Because we are talking about human lives here. We are. Mgbe na nweda scandal ka m chọrọ ime video ka m sị ya ịgacha nke a pụta baba baa n'ụlọ go and rest. The best you can do, you will go to the platform, lend voice. Lend their voice again. Ịkpọ police, ịkpọ ndị army. Ndị a bụ trained personnel, ihe train ufa. They fit survive them and go ya survive for ya. Ị na-abakwa ebe ahụ iburu kamera. I can just say one of enjoyable fan from day one. It's even more better than erase Lego, put a fundi in the city, Kenyalaka, Lualo, all those ones. Mom can Hana look, but at least. Mananka ball police, Nami, and local vigilante. Let it be their work. Leave it for them. If we female, Obon Anambra State, Jide the governor of Anambra State, Obon Delta State, Jide your governor. Let's equip our local vigilante, kahalu olofa, and all that. Not you. You should have an mafia to rescue kidnapped victims. Or another process can be a scandal of 5.4 million or 4.5 million. 5.4. 5.4 million, I say. 5.4 million, I say. Till now, I am as the genesis and the revelation of that case. I am as the case we could be. I am as in a Kuchia got the money. I am as in a release got the man. I am as in a at Onye Bahana top tagi Onye Obod Gabago kwa his normal life. This is Nigeria for you. Dalo. Sometimes you also talk about Verydarkman followers, the Ratels. Can you feel about the Ratels? The Ratels feel that this man is somebody that is speaking for them when nobody is there. But what they can have according to you, know, so what do you have to say about Indiana Bonde Ratels? In general, don't regard people that when you make comments, they will come with insults. They have nothing to offer. Fact. If you look, maybe any your opinion on a case, investigate. That's why you have not gone far. Una has nothing to offer. You possibly engage here. Because I wouldn't engage with be saying no. But I think Oku can swear water. But people that comes with insult with empty vessels. I thought you have sense. That's why others have left you. Now, the name and their test Imana youths of these days like a trend. Most of them are that way follow Verydarkman na ha my Verydarkman no name. Or bona ha follow because he be a trend. Bandwagonism. Oga. Afu bemunde rates na amu ilote the days of Angela Musu. Yes. Yeah. Bia na Facebook bia anything against Angela, especially the married women. Ilote the days of Malians. Yes. All over Nigeria. Malians not the wear belt. Malians not the great person. Onye sajo say no Malian. Ihe ni na ewu. Amame na water. So the ratep take to Onye Obod aputakwa. We are rates. Onwere ebe dem monthly meeting. Onwere ebe na eme ana to monthly dues.
contribution. Onwere ebe na nothing. So if you have No aim, no aim, no vision, no mission. Aga enwe group I see the aim of this group, the vision of the Aga je before the does be no Obosia. even Anambra comedians, I think early last year, sometime last year, I meant to clean up na Anambra comedians. So nipo for those Akman. Akman. Akwa ime ya gacha mana eko Any group can just organize themselves. Come themselves kwa meya. Amamena wata. Mana abia nwe group as okay, the aim of this our group is this, is that. If you name a vision. There are tests bonde like a Verydarkman. In our water. Ima that is the two rates kita. Akwea? So me too, I'm a rate. You could say I'm a rate. Say which one? The movement or the app? Blord, sir. I'm in our water now. So, if I say they like Verydarkman or who anything about Verydarkman, they come with attack. But Verydarkman speak against other people. My imankede ewute mgbe ifu di mkpa mmadụ chi ụmụ ji family. So women they marry rubbish how di mkpa chi ụmụ chi family mi ọ ya gwa gị. You can never reach the height of Verydarkman. Nye nwa na-ekwu ife elube kwa height nge nwa. Onye afia bụ Cornelius. Ima na Cornelius imagination na Cornelius. Ogbu ya ni na anwụsisigon. Yes. Cornelius. Osege, in your full generation, you cannot achieve what Verydarkman. Or they happy with what Verydarkman is achieving. Condition here. He's not bothered about his own life. He's not bothered. Come here, the poor. My happen na Verydarkman in the rain. Umwana no rubbish yo. Imana yini mana marob na ega na akpakọ mentality. If ega na akpa. Yes. Or mentality. Onwere big man bụ mugu. Onwere rich man bụ mugu. Mentality echiche. Seeing opportunity when you are seeing cruise. Verydarkman na catch cruise Blord na for opportunity. Ese na ye send there nudo mepe site. Ima thousands of dollars or na that site. Ki na send the nudo kwa ze send. Ona you need to rates or app kwa ya rate. You need to ratel app wa na ese. O me go sukwa gi mmadụ one download go ye. Sekwa gị in 6 months no ye ka ego a half. Were eje lụọ maternity, lụọ school, mee nka. You are seeing cruise, he's seeing business. Ọ dịka sị gị ihe ọbụla wetara ego bụ ọrụ. Yes. Blord bido with gift card, lụọ app, lụọ POS, buy real estate. Tụrọtaba gadget. One offload container ị na-afịa. One load container ị na-afịa. Baga na gbambo. Full grown man no family anọ n'ebe ọ na-eti rate. Verydarkman eboro nwaanyị na ọ na hotel na-emerụ nu video. Ah God. Boro nwaanyị. Ihu the girl ngo. Nezo ihu the girl. Your problem abro ka ifu ihu onya. That is your problem. That is your daily prayer. Na kedu ụbọchị ị ga-afụ iru onya. I want to understand ndị afụfụ Verydarkman ụta why growing up push you to the extent of ịla amụ ya online. Baba, it show me, say when I dey grow, I suffer past Verydarkman. And you did not think of the only option, Abolo. Ichene elebam Verydarkman fokwa azumanya. Abi? Now if you go kwa before. Amudo. If you get sick of why, I would tell also carve my go. I they pay him every month. I bro see lebam. I told me my for water. I lom team boom. I serve messing. I want concrete. Hello na emeka of IT egwu. Some of us were conductor. Eso my mother su utaba n'ime afia. Na esu utaba. Utaba na esu one day, na-esucha nke 3-4 days. Alum na CCC. Construction company during the time of Peter Obi. If we mgbe na-eji anyị na-apụ na anwụ steady to earn a living. And then well am egele. Because it is a obro nongwa invented the ammo. You know, it is a natural thing that everybody carry. Where site? Me register anybody can do. So careful for a horta. Warranty ya. Oga and I say don't judge my past. No, I go judge your past too. That is why in the Bible mgbe Jesus Christ. Chineke bido n'oge kwado orie
ọ bụrụ ọkwasị na virgin mụ ya why na ofu achawa m ho Jesus ka say I don't judge my past okay your past your background matters because your mentality such me ma afufu a very dark man ta at that age ya kwuo age ahụ olele amụ ahụ mara afufu ọta to compare to me anyị nwa na-eji ofe lie 3 weeks my mom na-echange icho na ofe ochie esi ofe onugbu anyị awọ m gide ede eji so onugbu eme ụtọ ebe to ogu tie gba akwụ tie owogo ofe akwụ esite rice ọ na-agbada esite eweta tomato tie ton owogo stew nke ga abụrụ poverty nke ga were wretchedness ịma na enwe poverty enwe poor background enwe poverty stew dịka ọ na-agwụ ife na stew na ọkwụrụ na-agakọ ọnụ aya na riso beans na onwoli ihe ya combine balo with my mom combine na agwa mmadụ na my mom combine gide unu nwa bụ beans na ji beans na ọka bi my mom na combine beans na abacha ya ịma etita beans we n'ime ton ka o wee buo ibu because ire so beans onye ju onye ọbụla afọ a na-esi beans a na-esi ọka beans dị soft ọka esie ike iricha ya nwụọ mmiri bazie toilet je enyo nsị mpi a na-ekwe sachukwu ihe ma afụfụ ahụ Verydarkman ta that is only option bụzi ịlele amụ na-enwuzie and tomorrow onye asị gị that na onye ahụ tomorrow onye apatazie he's not after your money. He's not after your money. Somebody that no nwere integrity oga integrity abụrụ ihe a na-amụ amụ. Integrity bụ natara chi ọ na-esi from be integrity abụghị ihe nọgide mapụta ofu ebe si nweghị integrity oga ị nwere ya bụ na enweghị ya ngwa we were your integrity container si na ya atụnata nkọ aya fugo the container price si ya crash nkọ imepụkwa ọnụ tinye na send the very dark Blord amụ gị send her where is your integrity oga send the amụ gị if you have integrity keep up with your words remember ekwu okwu eme ikwu no forever ikwu no niye send every morning fresh one ka na nwunye na ekilie send ya emepegokwu site okay I send it here na site aje ba je gbalo nwa Christmas ade amu buzi I kwuo na amu Verydarkman abu guy integrity na akwa onwe account ya ana akonye ụgwọ NGO ije ebe you can still see the amount of money there but he made it available also na this year no ga-eme ya so that you can walk into any bank and they can give you access to the bank if na Diego ka ebe atụle ego ka ọ dị na bank. Okay, another angle. Atụle ego ka ọ dị na bank. Then the interest they gonna generate nko. I get 300 million na account every day we go na amụtalụ gị. Okay, yeah, because bank is actually using your yes now after 6 months of course is able 300 million. Ihe kwesịrị ịmụ ya n'elu. Then schools aya alụ agwụgo. Boreholes aya gbapụrụ ndị mmadụ agwụgo. Ka ye on na bank eme. Ka ye on na bank eme. Or on a bank, everybody can keep money in the bank. And that was not the aim for actually bringing the money. What is NGO? NGO now. Only Hanaru. Motherless baby I genete in the hospital I just Jimenka Nkokwan. They will go to a bank saying metal here. For me, what was that? And we're gonna put my daughter. For my daughter, I cost 5 years this year. For that 5 years, I met to be Miaka. So what's a jam with Yakunego? Manaka went 300 million account, but I went factory in Chero. And we're more non Chero. Nasking and well on account. And we reason age where to a gaff. Integritable. And you get 10 naira. Ki we are good miri. We are good miri. About I do be saying I met to be Miaka. So not get a work with any bank. Nature access account name mepe ho. Signature God. Signature guard ho. You just nature access one account NGO. I call again kwete since then mother only go access or site send na the site ahụ fair. Global projects ego ahụ anyị jewelu na ọgwụ a onye radio na ụfọdụ na anyị ji akwụpụtalụ mmadụ ụgwọ ụfọdụ na anyị ji agbapụ oboho na this community there's no for accountability.
Also, no more integrity in Nigeria. Ihe ọ sị na Some people are saying that he was indirectly talking to Lord Zeus. So can when Zeus be there heard about afọ m the team and achọrọ m itiri ha na abụọ ọnụ. Okay. Achọrọ m itiri ha na abụọ ọnụ. Anybody can say anything. Mpụta kịta nsị gị na ọmụ of the funniest man in Nigeria nke a gbasara gị. I don't agree on that. DJ Starfish introduce onwe ọ sị gị nọ Southeast DJ number 1. O wee gị iwe ijebe court. Alonso pụta sị na onye nwa bụ eze egwu 1. Ọzọ eze egwu 1 o wee gị iwe iza the god of music ma ọ bụ god of DJ 1 na Nigeria. Yes. Ihe nkịta kpọrọ onwe ka ọ na-aza. So ọ bịa sị na onye nwa nwere integrity nyanwa sị. Mgbo. Of course. Nchọpụta eche sị gị na m nwere m integrity. What is integrity? Integrity all block keeping up to your words. My A is my A, my B Your is my A B. is A, your B is B, irrespective of whose horses is gone. Mana ikwala anyị nkwa amụtị na ya afụbe, where is the integrity? Amụ ọ dịka gị mkpa. Ihe ọjọọ na ya wee kwu. Nya ka njiwe sị gị n'ụwa bụ onye chi ihe ala ewepụta onwe gị gịnị ahịa ala. Oju onye ọbụla. Ayayaya. Ọ gbalụ gị ọsọ ozugbo. Mana ọ na-ayịsa gị na-azụ. Ọ na-ayịsa gị na-azụ. Ị na-akọ ọnụ ihe Harrison kwesịrị ime mgbe a na-eme ya. I was expecting Harrison. But at a time, Harrison na nsi anyway, maybe na aka ya dị ọcha, I don't know. Or maybe na ọ na-eme ka udo dị. Or maybe na ọ na-eme ka ọ yarụ ese. Mba dị chọ nkụkasịa. I was expecting Harrison because o nwere ndị accuse ya be accuse m na ya funi na-eme nkwugheri. Ya nwere mgba gị nkịtị. Mana when the attack bịa o nwere ka m esi sumudo gị. If not since Harrison bịa kwubezie his own part ka Verydarkman desist nazi azụ. Just like D1 is when I apịakwa mgbe ahụ. If not tupu D1 ọnụ ọzọ. Till now, D1 na drop prayer video steady by steady. If you go your D1 ọnụ ọzọ. Mana ya na-akwato ya mgba mana ọ bịa n'azụ. O chebiri gị n'ọzọ. Ị ma na ya na Blord nwebulu okwu mgbe a. Blord n'otu put body. The second issue a wee pụta ihe phone asị họ. Blord marketụrụ onwe ya phone nyawa bụ ihe mee tell onwe price nke T price nke ọsọ gị nyawa bụ ihe mebe video kpọba Blord kpọba ya onye oshi na ọ na-amị ọkọ Nigeria. Blord wee sumude akwa ya nyawa na-azụ Blord ka na-akụ ya ka na-esu ya. The next thing is ndị return asị Blord is seeking for VDM attention. Onye nọrọ onwe sinsi marketiri phone ọ na-attack bịa ọ bịazie ka akwatụzie and this is life. Ọ gaghị onwere onye nwe monopoly of madness. Anyị tokwu n'Ọnịcha ebe ala ịda ahịa ala gwesịrị pata street now. Normally, if you look at it, VDM is actually helping Blord, which Blord even acknowledged. Yeah, before Uncle. So you will say that Verydarkman is a force to be reckoned with. No, Verydarkman is a very big force, so I'm not disputing that the fact. Most followed and the most engaged. Onwe onye bịa sị m eke ka o si wee tizie Verydarkman is a big name. That's why you see before Uncle Verydarkman bụrụ a small name mana ekwu maka ya. A big name mere nji ekwuru maka ya now. So work ka eburukwa a big name ka mana ekwu maka gị. Yes, because for that's no social media enye engagement. No, it is when you talk about Verydarkman that you have. Ọ engagement mana ekwu. Onye akpata no mpia ka nkwu maka mpia ka mana ya topụrụ ihe na mpia ọnụ. Are you on social media to get sand or ndokwa manya. Ọ engagement ka na social media. People you talk about is people that are to get blessing and then share a holy communion. Holy communion. We are there to get engagement. Get engagement. If Ifeanyuba trend, mwa na anya kwuo my opinion. Ifeanyuba is a big force. Yes. Catholic Church is a big force. Yes. And here be here menu. Ọ bụrụ na church ya nọ na isi ya dị m akụ aka ịkpata mkpamkpam ka m bịa onwe ma the pastor. Onwe ma the church. Ọ bụrụ gata ọ gawarụ. Equally on, I say you are just a content creator. I from comment on one of my YouTube page. Somebody comment to my page saying you are just a content creator. Somebody else say, has he ever told you that he was a lawyer before? And when you go say saying a barrister.
Iwunu go bịa sị gị na ọ bụ edibia. Just I say VDM is feeding you and your family. They say, wow. More and that support VDM can VDM they feed me. And give one support. He's not feeding you. Are you not mad? If you didn't mad, che family. VDM this, VDM that, VDM this. But VDM has never for one day post your business. In my VDM post to a business again at his page. In more than a year. So what are you benefiting from this person? Okay, I know if they find somebody or they follow somebody, if I know they benefit anything, you know. Yes. Like, I'm going to borrow material, something here, no, because by no any information, the father's right say in anything, try to learn something. But if I'm not benefiting or learning anything from you, can you see na nesogi? Yes. Can you see? Anyway, many people now fan their work and their kene. Man, you must expect every day pota. Na-ekwu maka ya ma ọ bụ na-akọ maka ya. Yes, all oge ka ị na-ala like ime ihe ị na-eme. Yes. Well done, jisi ike. Mmụọ ọkwa nke na-eme. Yes. Mana ebe ifu dị ikpe mmadụ che family, isi na-abazi n'ime, isi akwachara gosi gị na onye agbadabago na age. Yes. O nwere ike in the next 10-15 years kịta, ọ bụrụ ya na-awazi ọjị na ụmụnna. Yes. Eweta ọjị asị ka okenye n'ebe. Yes. You can never get to the height of VDM. No, your bone was okay, get that. You can never get to the height of VDM in your life. Ngi nwa na-ekwu ilu the height of VDM ya. You can never bring VDM down. Also again so ngi nwa. Okwe ka na-agwụrụ ụmụ nwaanyị kịta bi na bife iche inu di. Nna gị na onye akpakwa onwe akụkọ ya abụ nwoke kọ odoga ya na onye enweghị future. Onweghị prospect. Nwoke bụ nwoke kwesịrị ịnọ na-eche how am I going to get better? How am I going to get better? Mana nwoke ọbụla nọ mgbe ọbụla ọ na-ediscuss ha nwoke ibi esi eme ọfụma na-alụrụ ya oti mkpu. That man is less a man. Yes. I'm a fan of Messi. I'm a fan of football. I'm a fan of Arsenal. Mana mgbe ọbụla m nọrụzie content m niile maọbụ post m niile maọbụ ihe niile na-ede ọ bụrụ how Arsenal is doing well, how Arsenal is doing this. Arsenal egbuo m, Arsenal break, except it is your niche. Arsenal Arsenal make create the content For football. So create the content for it. Onya bụ na enwere something again from Arsenal. Yes. At least the engagement. Yes. Mana na-ekwu ndị bie n'isi ma online na offline. From one comment section to the other. One comment section to the other. Yeah, you are attacking our club. You are attacking our That president. is why you are not a human being. You're on Verydarkman, but I'm your fan. No, I want to push you because in the truth, minus fans, and when we hear they can celebrity. No. Verydarkman, but Verydarkman because all my fans. That fans be him mayor. Who he is? Verydarkman. I'm in our water now. And they know all these things. Now, Baba just post on business, ma. Up on phone, can I? Verydarkman drop where your stock, yago. Osaloko. Yes. And it cost him nothing to do that. What do you hear, cost? Mano, no, Gidekwa. Verydarkman, they use giveaway. I'll go 48 laws of power. Number 12, I think. Is it number 12? Also, they use selective honesty and generosity to disarm your victim. Obodomku, 48 laws of power. There you go. 12. Use selective honesty. It's a very smart you. I'm na nwe half of obi ndị a nwe onwe ho content creator ya kam which dey go na Nigeria. Use selective honesty. If one na Verydarkman na Blord na emefa near 2 days or so for charity work jelo or so for agadi nwanyi no na village je popota now to appeal to your conscience or one of the laws of power ana eme because someone no me no ya like ya kono foko ya ka mmadu. Selective honesty and generosity. Onya me mgbe ahụ o je China adrag ya. Ilote video drop mgba ọbịa gwaba ya maka Nnamdi Kanu.
Verydarkman na-agwaza ya maka Nnamdi Kanu. Ojo go visit Nnamdi Kanu na prison ka osonu gị eje court since ahụ na-eje court ka all this why kwunugo maka ya maka ọ ma na okwu oye some of ndị Igbo ọ maka na Igbo si like Nnamdi Kanu some of ndị Igbo akwanyere ya ngwa since ahụ kwuchara tiri na ka ihe ọzọ kwugo about Nnamdi Kanu onwegwe nite na ọzọ okwu ichere ọka ya about Nnamdi Kanu ichere ọka ya bụ ihe format to distract you from ihe a na-ekwu mgbe a ka ọ nụfụkwa ya na ọ na-ekwu iri unu. Now we know all these plans now. Ayabu mugu. Ago onye ọbụla efu na-eme ọfụma nwere ihe mere o ji eme ọfụma. Ọ na kete na wa from go emoroke the last 10 years. I go whine you. Mmadụ zugide page 500,000 300,000. Ịchọrọ just teta ọla page eguru onwe ife ọ na-eme. Kita was a brand ka a na-azụ na ọ ga-abụ Facebook chachi nke a ije ebe a ịbụkwala onye ahụ ịbụ. So to build a name as afụgodo ilu gị na page onye ọzọ amụ onye ịbụ. Yes. Abụrụ mmugwu wee ruo ebe a nọ. Enwe ife mmenwu me nja akpọrọ onwe m obodo menwuli ife enwe ife mmenwu for a reason. Ihe ahụ ịma ama m ya because anyị ncha nọ na this game anyị maka esi a control crowd baba ịchọ ka ụwa niile ona nnọkịta nchọ ka onye ọbụla worship nwuchi anya wepụta 2 million wepụta 3 months or 4 months every Friday mee giveaway every Friday mgbe afọ eji eje club that day eje club eche that day ka Obi Kubana si wee bido idote mgbe ha na-eme gịnị in the mango tree ma e-morning drop your details iloto mgbe Tunde not ya bụ Tunde not to post to ife the first person to comment or say get drop account or got to get followership to control crowd as easy as ABC the ones in where the fund mwopute 2 million every Friday nke 50,000 or 100,000 midweek mbuo indomie buo putana street for onye organizer bunye mee video nje ụlọ ọgwụ fụ onye akpị akọ n'elu nye 100,000 nakọta sị ha ya bụkwanụ na nwe ha wa wish na nwe na ọ bụrụ na nwe ndị mmehepụ ya aka nkụ mana nwere obere anyị nwere nwa ya na ya na-ajisi ike Chineke gbaa gị ume your own will not like ị na-agada followers na-aga and goodwill then ị na-emekwa nkwa ndị ya anọ fụkwa iyi na-eme ha like sị ị na-alaikwa m iyi na-eme biko na 200,000 ati ikwu n'ihe ị na-eme ifu na 2 million ga na-agbatị baba before ime for 3 months followers gị ya akwụ 1 million achọrọ m ụmụ akwụkwọ na-abụ ndị mma kwụrụ ụgwọ akwụkwọ ya akakwana m ime ya 5 mana ọsọ ebu aka mma akwụnwụ ndị ego ha na-akarịkwa 200,000 then ọ bụkwa na-eche support biko support people will support people will drop account because ihe bụ ihe ndị mmadụ chee ịnụ ihe bụ ihe ndị pastors ji eri ndị church tell people what they want to hear. It's as easy as ABCD. Nya me Verydarkman bịa mee ọfụnọ nke dọọ ya o jee mee nke unu laikele ya nke unu laikili ọfụrụ ihe ọma ọchọ one government official drag ya call out public enemy because ịma na ndị be anyị like na one problem ndị be anyị nwe ndị be anyị na like onye ya abịa as Messiah to save them onye ya na-call ha government out onye ya na-call ụlọfa governor out onye ya na-call ụlọ ha president out mana ụgbada ya kwa afụfa fachiri na n'ọrụ befa na-asị gị na you are doing well mebe ọfụma ị na-ekwu akwụ gị n'azụ ha akwasị ha akwụkwa gị n'azụ mgbe ị ya nwe ụgba famili gị na ụmụ gị anọrọ na-eleka nyanwa na-amazụ nwunye na-egonye ụmụ ya tọki na chikin mana ọkpọ gị na fon ọsị gị jisi ike na akwụ gị n'azụ sa wadịkwa na gị ọ gaghị the worst ebe ndị mmadụ bụ is to get carried away by all these online praises or online criticism sacrifice ọ gaghị anyị akarịghị ebe na-amị amị. That's why I say you about Verydarkman engagement before uncle. I'm gonna make them with engagement man about Verydarkman. We will not continue now. I will not continue now. And then that is intentional too. Before uncle. Don't expect me to be fan of Verydarkman. I used to be, not anymore. Till on to that factory set in Age Maria.
I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat, that sweat is very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Or if your body need, just nri ọbụla dị etu Chukwu si kee. Blord, how smart do you think that young man is? You know, I want to be Oka, I know for how that guy na Gbam, you know, in our buffet Oka, he got free buffet more than 5 times. Even kitchen no show on him. Anyway, born aga. You know, he's somebody that I actually, anyway, business wise, I love him. What do you have to say about Blord? Let me tell you the truth. In general, if Onye Obodo were workers that are dependent on you to survive, respect that person in this country. Verydarkman enwere onye ọ na-akwụ ụgwọ ọnwa. Verydarkman go say ebe office, go say staff n'onwe. Ndị bụ every month na ndị are dependent on me. Ime na mmadụ dependent, ichọ so onye dependent. Onye ahụ ị na-akwụ ụgwọ ọnwa nwee sick mother nọ n'ụlọ na-eche. Nwee nwanne ya nwoke ka ọ wete. Nwere nwanne ya nwoke onye idiri sendiri ego. So invariably, one person ị na-akwụ ụgwọ ọnwa nwee like 2, 3, 4 other people na-echekwa on him. Mmadụ 4 na-eche on him, nyanwa na-eche on you. Iwe delay ụgwọ ọnwa ya. Idile ego school fees anyị esendere onye. Idile ego ọgwụ anyị egotere onye. So Blord wee run business ya to that extent. Nwee workers. Ọlalọlọla mee ya. Onwuchile anya nwupe ọbụla ife ọ bụ. Onwe ife ome, onwe process, and ọbụla ife taa, ọbụla ife a day, ọbụla ihe 1 week. So you have to give it to him. Onye run business ya wata ife na agwa gị. You run business or stay in the business ya 1 year, 2 years, 3 years, 4 years. You na-eme expand from nka to nka, from nka to nka. Ịmakwana abịa na business onwe ndị a na-akwụ ụgwọ to think. Ọrụ gị bụ ichepụta echiche. Thinking. Chepụta ka product a esire. Create an idea. Onye ahụ eje na-echewa isi. Every month akwụ ụgwọ. Think. Asụrụ gị pepa kọmputa. Think. Akwa conference meeting si ke emeyo na. Ọrụ gị bụ to think. Brainstorm. When ndị ọrụ ha bụ ngwa product a bụrụ na ba ahịa jee market ya na menu surveillance malụ. It sustain New Year for all these years. Nwee workers, not 1, not 2, not 3. Nwee workers. Yes. Every month akwụiri onye ọbụla ụgwọ. Yes. Anọkọtabe 1 month ụfọdụ apụtasị na iji wee jide ụgwọ. Respect that businessman. Nigeria economy adịrọ steady. Most businesses na crash na Nigeria. Anyị nwere eme buying and selling. Onwe mgbe ya bụ iji gotecha elecha iji gote $1 alịa. Iweru isi ego na gain tikwuzie ya ego ọzọ wee je gote. Chai. Ozugbo ahụ ị na-egote $1 ada. Ị na-asị m na ego m ihe a 1,000. Sị gị mba ndị a na-edekwa 500. Sị ihe ngo 1,000 iji ọ bụ na $1 adago. Onye mememe olekọ kpọrọ family eche obodo oyibo jewarụ. Ka ị chara ndị mmadụ ji apụ ihe ọbụla megide n'obodo a asị na $1 is equals to 100 naira. 70% n'obodo oyibo ya abata. Right. Asị na $1 is equals to 100 naira. 70% n'obodo oyibo will come back. It's most of them they happy ebe ha nọ. Mana ha natakwa nke ebe ha ya ebido. Their future is not guaranteed. Then if uzo onye na ebe a na build business. Nke we n'ọrụ online. Say ihe na-echebe ebe a na-eme take away. Say ihe na-echebe ebe a ya sị what can 5,000 do for you? Onye kiche na Blord dị. Hey, onye adakwa eme ka billionaire. Nge we eme ka billionaire. Why n'ikpatabe billions? Since ịmago ka billionaire si eme. Poor man always know what you are supposed to do with your money. They will advise you what to use, but ịkpatakwa ego a ya afịa ha alụ. Why are you building churches? You should have built a factory. Factory. Why are you hotel everywhere? You should have built industry. Nge nwa mma na ya alụ factory. Kpatara ego ụlọ ọnụ factory. Make the money and do what you want. Ha ya akwa kpata nwe. Ọgọ nwere onye kpatara ego bụ mugu. Ọ sị abụgodo oshi ka onye ahụ na-ezu. Ọ bụghị mugu. Ọ dị smart. Zuo the right oche. Onye ọbụla ịfụ kpatara ego nwe ndị smart ọ dị wee kpata ego afọ. Ọ bụghị mugu. And ego a na-azụ ego azụ. Ị mere nwere difference between being successful and being rich. Enwero a successful man
just a successful man. No. You must be successful in something. Successful footballer, successful doctor, successful lawyer, successful this, successful that. DJ, successful fine artist. A successful DJ. And before I be create a successful footballer, he will go to league. Buo to cup. You have tested a lot of waters. Lose to. You have seen the front and back. Mecha survive wire. No onye bụ a successful musician. Ogugo ọtụtụ egwu. Ọ bụrụ ofu egwu ka ọ gụọ ebụrụ a successful musician. Ogugo ọtụtụ egwu. Gụọ hits. Ejiri ofu nwaanyị asa nna anyị. Top watch charts. Gaa many shows. Go hit tracks. Win awards. Asiz okay na onye bụ a successful musician. Mana onye na-aketa mgbolu 100 million nye gị. You are rich. But you are not successful. Abụ a successful businessman. Imego m ọtụtụ business. Na-atụbata ngwaahịa. Ngwaahịa ma na-ele. Nwee many branches. Na-agba China every week na-abata. For mụ onye na-aga China every month gosi na nje bata nlepụ. Enwego m connection, enwego m contact. Enwego ndị nnechi plafia. Enwego m business partners. In a month, I'm going to go in and from buying and selling. I see no be a successful businessman. Even at that business, I don't encounter many challenges. Must survive because being successful abroad from being home me. No, you job me. You survive which you can make they conquer. A successful content creator, he creates good many contents, cool millions. Why me ezigbo ego trend dey aga viral. People are not use. Many people see na my show earlier. I'm a successful content creator. When kwaya be shoot oya galaga. When kwaya be shoot no views, no comments. You have seen it all. But still I can't shoot. So if you can onwe your for aya for na this line. Ba kwaya ba bia sigi no onye about authority. Abia na ekwu kita. Wizkid is an authority. Davido is an authority. Two-Face is an authority. Ha go ọtụtụ egwu. Onwezi onweke nwuchi anya onye igwu egwu. Ọ sị gị na ebe mistake adịghọ. Mastercraft is an authority when it comes to producing. Or produce go many hits. Or no go years na the business. Or train go people. Or work go with artists. Or was in a better position to tell you neke yesi mi eba. Ndị a na-akpọ authority. Verydarkman successful as a content creator. Has he failed? Because it's about failing and succeeding now. Just more about content creator because so create go many contents, more views, more followers. Okay. Amamne na wata. How we can equally as a philanthropist. Always go if opening your influence is not influencing anything. Don't let any brand on them influence. Abi? What could do youth what they mean influence? Because some of the Verydarkman they influence youth. Verydarkman, his watchword is integrity. Half of Verydarkman's followers nwee integrity. Ama. O nwere nke mma bụ Verydarkman n'isi. Mana ọ na-akụ nwunye ya ihe. So where is the integrity? Mana Verydarkman mana ọ na-akụ nwunye ya ihe. Ọ nọ n'ọka anya aka n'ebe ka nọ. Ọ bụla ọka. Just a friend. Verydarkman nke post ọbịa. Ndị hiri kwa maka Verydarkman nsi yes ndị rate mana na-akụ nwunye gị ihe. Mana ịpụta online ị na-ekwu eri. Harris mana na-akụ nwunye gị ihe. Mana atụkọrọ ego association nye gị iri. You're a criminal. So for me, it's not influencing anything. So Verydarkman is a successful businessman. Blord, I mean. Omega to business. Name to business. Of recent, also now with a license from CBN. Microfinance. Everything working out well. On where the same company as OP and Pampe and Ndot, yeah. Mmadụ nọ na-build generational wealth. Ọ ya bụ iche achọgodi afụfụ ụmụ ya amadị ihe bụ ịta afụfụ.
vidiyo banara ebe na kpọrọ nwaanyị na ọ na hotel ịbịa sị m kwụrụ n'azụ soro gị mebe rate this year I'm turning 36 ichina m atọrọ Verydarkman atọ nyere gap eji m ezigbo gap mpụta mkwụrụ gị n'azụ na-eme rate ị ga-atọ mmadụ wee tụọ ma ọ bụ na your brother ya post onu business na at least ka onwe ihe gain from him adịmeso mmadụ foolishly. Daalụ na nke ikpeazụ lastly let's conclude itinyere ọnụ na ihe gbasara Ifeanyi Ubah bishop Nnewi mee cathedral na Nnewi akacha m we just interviewed him the other time get your position about the whole akacha m ọ dịka some of these people na-ekwu maka church they are being justified every day. You too, you've been talking about church, the ills a na-eme na church. Ụfọdụ na-asị ọ bụrụ mmadụ ka a na-aga aka n'Ọchukwu ka ha na-aga aka. Ifeanyi Ubah asị na ụlọ cathedral, ụfọdụ asị na no contribution, ụfọdụ asị na ekenele ya maka ihe na for contributing, ụfọdụ asị na aka akpụ ya akpụ, ụfọdụ asị a na-akpụ ya akpụ sent, ụfọdụ asị na sent akpụrụ akpụ ka ihe o mere ndị Igbo na ụfọdụ kalị. You want to go? My own. Go ahead, please. My own. No matter the excuse any about Ifeanyi Ubah, muna gema no bun Ifeanyi Ubah dentro. Na ya enye a much respect during that dedication than he hear me. That is just the fact. Mben drop shada then we one father or we ko balam ki hisi we me. Na Ifeanyi Ubah bu foundation ko bido law block war and all that. Nsia also bụ nọọsụ gingering ka Ifeanyi Ubah ginger because ka akụkọ si call na achọ renovate that place onye ọbụla wetebe ego so Ifeanyi Ubah wetebe 30 or 35 million onye ọbụla the highest donor so after some months Ifeanyi Ubah wee sị mba na ọka mma na-arụ a new cathedral all together so we butuo the cathedral Ifeanyi Ubah sị onye nwaanyị personally ya finance ya bishop sị na ofu onye adakwa na alụ cathedral asị ngwasị hapụrụ ya Ifeanyi Ubah wee lụba wee lulu aka akọsikwa wee kọọ ka the father si kọọlụ wee lulu ebe ọ lulu so nwoke nwee problem na business akpọzie ya ode epi ka ị ga-ada aza abịa and all that so bishop wee jesi ikibezie funds and all that wee lụbazie dono ka wee lụpụ so for the kwuchi ya nwee sị father yes ọsa bụrụ sọsọ ginger na Ifeanyi Ubah ginger ka ebido is something ọsa bụgodu na unu ka niile aha alụcha na nyanwa personally tụele sọsọ 10% cathedral abụrụ just normal church that I feel na emeli ya because na Ifeanyi Ubah anọzi and it's obvious not even the wife not even the children. You cannot tell me na family Ifeanyi Ubah ka na-eme ihe dịka dedication. Cardinal Arins, I think no room ka o si wee bịa. I think na ọ bụrụ na send the invitation to family, anyị nwerịrị 1 or 2 ya no present. If not, na ọkwa na Ifeanyi Ubah bido this project before other people. I presume we have proper recognition. We have to recognize mmadụ for his contribution. School a na-akpọ Bigard Enugu. Imo ebu Bigard. Imana Bigard bụ afa nwaanyị. Co-founder, amam ihe dị asị na the lady me. Okay, yeah. Arụchazie school baa ya Bigard major seminary Enugu. Till date, abịa na-arụ Bigard. Ebe dị juzie ka onye bụ Bigard. That legacy adịgo afa ya. Nkọbụ na mmego many years back. Thousands of years or hundreds of years the Bigard nwụ mana afọ a dị duto ihe ome ede wepụta bido ebe a sị na bishop si ndị nkwa ndị contribute unu dịka that is not recognition. So many faithfuls contributed including yes Senator until so si alụgide the full cathedral arụcha ka amazi na ya enye obere ahụ o megodoro eme onwe ihe bụ na onwe bido foundation onwe ihe bụ ginger amamịrị na awata onwe ihe bụ ginger minus ginger ya ahụ in fact ọ bụ na mgbe ahụ o ginger na enwe like 5 more people dị ka ya
they don't suppose dedicate amarụ m ihe mmadụ na Nnewi na-arụ cathedral hey as far back as 2015 2016 ha alụbago cathedral ha now if I'm not cathedral abịa ihe taa oye emego like some years back a night before that dedication ka a night after enwe dinner night na nke Ibeeto dị ndụ onye ya anapụta ife ịma na abịa before anyị na-amanya ndị Pentecostal ndị ụka akụrụ maka na ha nwala ekele ego mana na Catholic ọ nazi nke ikpeazụ a sorry to say ndị ụka anyị likeziri ego too much everything na-abụ urufe ego ịbịa baza akpụrụ efi bịa baza bịa goyingo ife niile gị na fada ama anụba iji ha ego chekwa nna gị fada ezite gị katkis gị na nwere chance mana ọ bụrụ na ị na-eme ọfụma na ịma fada eburu moto bịa chance ọ bụrụ na Ifeanyị Ụba dị ndụ o nwee recognition ha ya enye ya mụ na gị mana Ifeanyị Ụba ya nọ n'iru oche ma ọ bekata mpe mụ na gị mana bishọp ya ewelu Mike kenee ya nakwana ngwa ha bidoro ọrụ a after all bishọp nọ mgbe ebido data ọrụ emere bishọp invite the bishọp na ebe afọ akpọpụta bishọp alụ adịghị echefugo m afa dị bishọp Okeke ọ bụ Okeke bụ ahịa ama m na ọ bụrụ Valerian nke Ọnịcha enwekwa afọ ya bụkwa Okeke something mba ọ bụkwa nke Nnewi kịta o nwere bishọp nke bido oye nke Nnewi kịta bụ Okoye nke Nnewi kịta bụ Benson Okoye nke a dị ka Okeke bụ ọ dị ka arụ adịghị ya mana akpọpụta ifu aka akọrọ ya ifu recognition because why it was during his time ka ebidoro ba the cathedral before bishop nke arụ agbụ ya ifu ya na so during that his time ka o bidoro with Ifeanyị Ụba wee lụrụ ya ebe a lụrụ before the faithful ndị ọzọzi so the problem ndị mmadụ nwe abụrụ the message the guy ukwu no na the mode of his message so fada mụ na ya na-ekwu nsị fada I might not like the way o si wee kwue but at the end of the day he achieved creating an awareness. Many people reacted to that. O nwere ebe mfụ na ndị Nnewi Diocese mechara reply ya Bishop Hilary Paul Odili Okeke the current bishop na nke a pụtara okay ọkwa video onye nwa bido ifu ka esi kpọpụta ya Most Reverend Hilary Odili Okeke ọ bụrụ na Ifeanyị Ụba dị ndụ ifu onye esi kpọpụta ya ama na ka esi kpọpụtakwa Ifeanyị kenye Ifeanyị akwụọla ya aka asị na jide ka iji thank you very much thank you nakwa ngwa bidoro ya so people raise the awareness maka na ọnọzi ya their recognition so onwe ike ịbụ for me adakwa m ekwu na ndị ụka mụma wee mee o nwere bụrụkwa nobody's above mistake o nwere bụrụkwa omission mana kịta emegoro omission people call go si chọzie something megharizie ifiru na aka abayari that era afa ọ bụrụ na St. Ifeanyị Ụba Cathedral akpọ Ifeanyị Ụba akpọ debe ebe a ọ mmadụ ka a na-akpọ na o nwere mgbe nji wee kwụsị bayari adịghị cathedral cathedral enwego afa couple with afọ Ifeanyị bụ Patrick ndị ọka cathedral ndị ọka bụkwu St. Patrick amami na wata my own bụ cathedral anyị enwerịrị hall or auditorium or school or something Patrick Ifeanyị Ụba auditorium full name next 50 years to come biko agbaso ụka ndị CWO anyị enwe meeting na Patrick Ifeanyị Ụba auditorium afa ha adịghị ebe ahụ ụmụ Ifeanyị bata nne ka onye bụ abụ m nna Amaka Ụba onye be Patrick Ụba some people na brag n'ihe mpa ha menwu ọ bụzi ibe etolu ba chọọchị n'ụlọ na Nnewi rụcha chọọchị na-azabụ St. David abayarịa dị chọọchị afa by St. Cletus Catholic Church bishọp ọzọ bụrụ lụba na ọzọ bụrụ rụcha by St. Philip afa mpịa Louis Carter lụba rụcha by St. Louis Catholic Church so ọ bụrụ taa ka ụka bido baba afa bezon onye contribute ma ọ bụ onye menụ is to encourage others. Is to encourage others. Even by pempe, ana mi ebute oche ala na church. Ebe na akụkụ ya, if ebe de donated by
edafa family wetara ego a na-eme ya. a na-eme ya na chọọchị so ka enyecha Ifeanyi Uba recognition enwekwa anything na-alụ na that cathedral anyị ejiwe anyị abịa ọsị abụghị nọọsụ foundation ka Ifeanyi Uba wa is something ọ bụrụ na ọsụ nọ ya mere ụnụ anyị akpọrọ ya taa is something onye nwa tụpụrụ ije ọkpa nye ọ tụpụrụ ụkwụ egwu the other faithful ji wee tibezie ahụ so for me ekwesịrị inye ya that recognition ụgwọ ọrịa dịkwa n'eluigwe o mana recognize ya n'ụwa because ọ n'ụwa ka o mere ya because some of the churches a na-alụ a na-aba St. Philip St. Peter ma fada na-aka ụka ebe a ma mmụnwa anya janube St. Anthony anya mụọ ka St. Anthony dị mana abịa ụnụ ka bụrụ St. Anthony of Padua ịgwaze history asị gị nọ na Padua nọ ịgwaze the history o nwere ihe mere eji abalụ chọọchị afa ha ka wee na-echeta ha and every saint each day nwere saint a na-echeta that day abịa tada sị na tata bụ for St. Valentine ka ndị dị ndụ wee na-echeta so ndị dị ndụ gbakwalụ mbọ ọ bụrụ na ị na-akwụ onye ahụ ụgwọ nọ ka ndị dị ndụ marụkwa mgbe onye a dị ndụ na ife ome that you can do this ezi ihe ka a na-enyomi yes daalụ onye obodo ka ịchịkọta enwe ịmanụ take your time na Gbam ebe na enwe ife ị na-ekwuru ị ga-ala ka ikwunu for conclusion ma ọ bụ nke ikwugu before ị ga-ala ka emphasize on ma ekene pụrụ iche ma ọ bụ any other thing ị need ikwu ebe na ị na-alụ ka ị mara na ikwu ife niile iju ebe Gbam tata biko gaa n'iru go ahead. nwekwa ihe ọzọ nwee ike ikwu so enwe ike gwa Verydarkman bụ ya na-achị ya to factory setting na iji wee mara ya. And when you want to criticize people with love. Criticize people with the aim of I want a better society. Give onye a personal beef or personal matter, do be by the side. Each your personal matter, ya bro your personal matter. Only here criticizing people with love. Can people like us for that? Not you calling people out. Ihe ọjọọ ma onye ahụ bịakwa like mgbe Verydarkman page ya Verydarkman Blord page ya Verydarkman efuze na enwezi other things and mee solo gị je hate be mmadụ ma ọ bụ like ba mmadụ maka na gị na onye ahụ na we don't inherit enemies ịghọtago ihe ọ bụla iche ime in this life mee ya out of love onye like zie fine onye like kwa ihe ma bụ na ikwupugo olu enu naanị so he should go back to that factory setting mee mụ nju were efuru ya mgbe afọ at least mụ nwafuru onye mụ na ideology and school of thought ya align tere fame and money and kene abịa i divert bazie mata ọbụla itinye ọnụ Mohbad nwụ itinye ọnụ nka no now. You can't be omniscience. You cannot be omni-knoweth. Songo amachacha ife niile. Sonke ikwu bụ na onweghị onye na-atụ ya garụ. Onweghị onye na-agwa gị. No admission of guilt. No apology. No, if you call him to order, you are just he's infallible. If I come to you, you are the victim. If you come to me, you are the victim. Imande na come to you. You Verydarkman and selective fight. Baba onye aka ya dị ọcha ịchọrọ ya abịa gị na gị na-akpụta onwe unu naanị. You win some, you lose some. This is life. Then ọ bụrụ na your niche bụ ị na-call people out, people ịma na ha na-emeti ya na-eme, do it out of love, out of respect. Onye kwuru okwu sị gị n'okwu ọbụla bido with all due respect bụ mkparị na-esi. Mana ọ bụ ụzọ sị gị with all due respect. Amamịrị na aghọta na ọ kpọghọ gị iyi. O nwere ka m esi correct ya gị na ịghọta angle nsi abịa na okpu efe ite ogo ike idobi ona ma ọ bụ dobi ona ihe abụrụ ka esi ekpokpu ị na-emebi okpu ndị lụ ya at the end of the day gee ntị at the end of the day ị gehọ ntị mana m bịa with attack at the end of the day you will not even get the message if you are na attack him and na attack ka Verydarkman ji abịa at the end of the day none of them is speaking your message. And coupled with 9 on a society whereby
majority of people are angry that some people are doing well. This is society I know there. Most people are angry that few people. Only one guy in the follow about full local say na Nigeria is working, but Nigeria is working for few people. I say, how can you explain Onye Obodo? Na imane nwe ke bia no ọkụ for 24 hours ọkụ ada anyo. Oya wata ihe na-akọ. Hey, onwe oyibo ahụ so some people na-ekwu based on experience, not based on knowledge. Like you follow people like Uche Williams Mba. Na ha na-agwa okwu based on ihe megoro experience, and experience they say is the best teacher. Amamne na wata na ha dey ekwu based on ihe nche. Ma bụ ihe ntenke, which is that aspect Verydarkman o ji abịa. Ichi correct him out of love. Ichi go dey call him out of love. Onwe ka Verydarkman isi ọ bụ na o si wee call Harrison out, people will understand it perfectly. Mana ka o si wee bịa, most people for yas attack. To the extent maybe I say, Harrison, I'm giving you 24 hours to come and confess, or else. That's I'm a witch. I killed him. So I confess it as a gine inalo otito. Or inalo otito. Nobody's holding nobody accountable. Everything anaga. Harrison he ma de homma no so de ne he me so de ne he me. I will submit this thing to the police. Come and answer to the police. Ke kowa onwegi. Harrison kawacha police say anabani ikpa amahoge. Oho he mana imego your part as a good citizen. Your own is to report the evil to the right authorities as a good citizen. Mana I'm ebe right authority no nwe meje nwe ebe ahụ. Mana m na-aga n'ala online ndị ọ ga-edom. No, I wasn't raised like that. Na like ihe ọbụla na-eme ka enwe end means. Ị na-bringzi propaganda. Igbos are fighting you. Igbos are saying they are fighting Igbos. Content creators they are now attacking me. You are the one attacking people. You've been calling out Verydarkman for long, and then he has not even replied you and answered you. I'm not in a feeling that he did not even rate you. I'm not expecting. I'm not. Then what do you go Jikboro? The video name Abodo for him, but for his followers, I'm not even expecting. Yes, because Verydarkman is Verydarkman because of his followers. So once his followers are replying and seeing my video, you have achieved your aim. Yes, because some of them don't they see my point of view. Not Verydarkman replying me or no replying me is nothing. But his followers. You get the gist now. His followers, because all followers say me you help. So when followers say I understand this, no one have to go na setting. Now buzi ya na eche obu ka obu. Because Lieutenant mgbe ya na Blord nwere okwu, enwe video mensefa. These two people are cashing out. They saw business opportunities in this thing. Nge wan make the video na side they Blord, more Verydarkman. How are you making your money? Me, I'm making my money by creating the content, by talking about what is trending, what is in vogue, by people commenting, engagement and all that. Man, nge wan no na abo your data. E man e abia na comment section. E man na like go comment. Be post we hi na ele. Because I'm selling perfume. Oye nwere do ofu mo be boa. Ye patronize again, ye we biruto. Ina ele afia ga ebe afọ. Mana ndị mmadụ like la asịrị, gbas gbos. Nye me Blord je lepụrụ onwe ya afia because ọ nọ na page ka amụna ke Blord na asị, Blord abịa na market unu charger. He has something to sell. And ojo only akwuo, no since anwe that gbas gbos. Ni na profit ya triple. Yes, normally this is Nigerian market for you. Nigeria like la asịrị. So once all be kwana ya nwe something in ele if you can ele pia. What do you think is about Verydarkman that some people are afraid of him, some people don't want to enter case with him, some people if they enter case with him, once he calls people out, people apologize, people pay money, people release money. Look at what he did with Wagaji Onye Obod. Wagaji mgbe obido ihe Blord Wagaji ekwuo
then the next thing Wagaji is coming to apologize to him and Rattles, you know. Ojiogo, if you know with abụla ọgwụ nke Wagaji bụ like I said, ọ bụrụ onye ọbụla nwere obi. Abi? Amame na wata. Comments alone self we drain you. I dey tell you. Verydarkman onwe ya na-agbanyụ no comment on Instagram. Even him cannot receive the heat. Ịma na Facebook dị iche from Instagram. And Twitter. Facebook bụ Facebook, Instagram bụ Instagram ka ya agwapụ gị ochie n'ọfụ. And I was not fair, no Facebook. You understand? So even Verydarkman onwe na-agbanyụ. Na ndị Verydarkman na-abịa alụ bụ ndị nwe skeleton in their cupboard. Which for me everybody has skeleton. Onye ọbụla na-ata akwụ. Ma mmanwa na ebe a ma onye ma ngịnwa. Onye afụzi mmanụ na ọnụ ọ dịkwa ka ịtara akwụ. Onye ọbụla nwe ebe o si eli mpeli. Even Bible says the most holy man in the world na-eme njọ pekata mpe 7 times a day. The holy book kwu ọbụla ọmụnwa kwu. So Verydarkman bịa n'anya ọfụ na inwe skeleton in your cupboard, 1. Then number 2, you have an image to protect and a brand to protect. Ọ bịala gị onye aha na-azụ ngwa ka onye nwanụ nji ụgwọ ngwa wele ego gị ngwa. Because ịma na ọ dara gị you have a lot to lose. Some brands nwere ike ịgbalụ gị ọsọ. Some money saya na-abịa. Mana people like Blord enwere onye Blord bụ nyanwa na influence onwe na ịnanụ na ọ na-assign any influencer nyanwa na market onwe na-estage onwe so onwere ne brand ọ na-eme ka anya lose so ndị Verydarkman na-abịa ọ ka sị na Verydarkman bụ selective fight and most of these celebrities achọghọ anything. Most of them they married. If like I call Ruth Kadri out. Ruth yeah, I did the post. Only be married woman with children. Or copy on internet say back in NJS. Or yalo nu ba ni me. Meri o imerigo. O buri ko meri na ba. Onwe one-on-one there. Na page one-on-one say take o see there. Or say don't call yourself successful until you are married. And that is the fact. Verydarkman bụ si ya ọnụgo nwanyị oji family also about flight jewalu Morocco, see Morocco. Marriage will test anything, everything you think you are. Marriage will test your anointing as a pastor. Marriage will test your knowledge about business. Marriage will test everything you think you know. O nke na-eme na inwe integrity. Ọ bụrụ nwunye gị bụ ihe ya lapụta gị ọkpa n'elu. Pastor Chris Oyakilome o divorce zụrụ nwunye, man of God. Divorce wo nwunye. You know what? So ndị a dị single na-eme, I know too they rate them till inwe family. Say hapụ family gị na Lagos isi Morocco ba Abidjan, si Abidjan ba nka si nka ba nka si ebe a ba ebe a ijefu Burna Boy family gị anọrọ ebe a. The next day there is a picture nwunye gị ebe nwoke ọzọ na-amazụ ya. And na you they go drag your name put. Mmeri ndị Igbo ji wee sị na onye ji ego nwe mba. Ọ na-abọ dịka onwe ihe menwu ka ma ọ dantịrị inwe family, inwe ndị na-anwụ gara, inwe responsibility. Elote m mgbe ọ bụ Williams Uchemba. I think na Williams Uchemba bụ ụzọ bido ihe gifted something. Ihe charity a o jide agadi nwaanyị ọrụ ọrụ ya ụlọ omee nka since ọ nụchara nwaanyị mụọ nwa ya hardly see ebe family nwunye ga-adịgo oke. So na nnọ kịta mụ na nwunye gị jee skuul mpụta n'iru akwụkwọ ebe na-adachi mmadụ milion mgbe nwunye gị si ya ọnụ gị ma ọ bụ nwanne nwunye gị nwee di aka esiri ike na ịmamụrụ na-enwe problem na Nigeria ebe ka ihe ebido. So nọ ntịrị inwe family ọkwa family na-abụ ị na-akata for your family na-akata family be nwunye gị and ha na-akpọ gị authoritatively n'ikwesị entitlement before nkọ because ọ dị gị n'aka ya sọrọ na ọ dọrọ anyị fụrụ onye inye 1 million ụnyaahụ ka ọ dị inye ezi fụ onye ịlụ ụlọ ụlọ mana onye na-anụ nwanne nwunye gị enwere ihe ọ na-eme aka siri ike. Onye na-anụ nwanne nwunye gị nwa ya na ụlọ ọgwụ onye idiri ego. So no until ịnụọ nwaanyị jide family ị ka na-eme ọfụma ije onye ahụ ike ọ mgbọ ka a na-ahụ.
So for me, it's a Verydarkman enwe family, decent family, nwee ụmụ. Blord na-egosi gị ebe ọ na-eje epik ụmụ ya na skuul, ebe ọ na-eje eme nke a ya na ụmụ ya nọrọ gwuo egwu, iwere ụmụ ikorobịa rezie ụmụazị. Ọ bụla ọchọ pụta na social media na-ekwugheri in the next 5-7 years another ma eru na 5 years Yes. another thing apụtakwa echefukwa gị. Ihe niile bụ wave by wave, ọnọgide ofu ewuo, ọnọgide ọzọ apụtakwa. onye ma na Malians ga-ewucha Nna mgbe ahụ onye ọbụla Malians ma onye ukwu ma onye nta wa kịta akụtabeghị akọ Malians. Verydarkman olubo oge ịnụ nwaanyị, olubo oge inwe family. So if na ọ ka na-enjoy the fame and olurie, but as far as na anyị nwanyị na-eji create content na-agbalụkwa views because ọ bala isi ọbala afọ ọnụ na wafọ nke wa nyanwa ji call other people out to build up page. It's just ka yara call nke wa out ọkwasị. Anybody that is the market, you came to sell or to buy. To buy. So nke ọbụla efuziri well. Dalorin Onye Obodo, thank you very much. Thank you. Dalorin ịmanụ na Gbam ka a na-ekwu ọda Gbam na anyị ala emekwa editing. Anyị ada akọt kwa ife mmadụ kwu. Highest bụ abịa ti highlight na the Facebook. Apụzere gị the full video on YouTube. Anyị na-ekene ife ka isi wee kwu onye na-correct si na correct out of love. And onye gekwu gị ntị ọmaka na ịbụ once a fan to a Verydarkman, and they say that he needs to go back to the drawing board, to factory setting la eji Maria number 1 because obi dey call people na fake products out. Yes. No question the originality of NAFDAC number. Ndị bleaching cream na ndị bleaching cream na drag NAFDAC. Why are you guys not doing this? Ona cause we bido. Yes. This is sensitization. A good cause. O nwere one country nje as na that country no ka mma na igbu mmadụ karịa ile anything fake, especially ya na-eli. Because you are endangering people's life. So mgbe ahụ ka o bido ndị bleaching cream, ndị slim tea, ndị nka na-enweghị NAFDAC ọ na-akọlụ ha out. Ihe a na-etinye n'afọ. Most people ana o mere ya pastor Jeremiah Omotofufo, Prophet Jeremiah Omotofufo ebe ọkwado nke mmiri ka ọ kọrọ ya out, holy water ya. The pastor akwụsị ilele onwe ya mmiri lebezie okwute na okwute eji magbugoro ya at ka ịwatago ebe anyị si wee mara ya mgbe a na ọbụzi ipuze na factory setting kọbazie ma nke ajụ gị ma nke ajụghọ gị. Dalụrịnne shout out to Blord too. Nwanne anyị nwoke na-eme ọfụma. Ife ọ ga-agbala anyị mbọ bụ ka ọ chọọ nụ influencers nye ego na onye bụ CEO ka ndị influencers lụọ n'ọlụ fa. Linus Dalụrịnne ị na-eme ọfụma. Chukwu nwa chi na-agwọla anụ n'ọka etiti. The future igwe of ọka etiti. Ka ndị ọka etiti nụkwa ya n'ọnụ gị. Ọ mmadụ ga-abụ igwe na ara ọ dị ka ịchọ gị igbu igwe obodo gị. Chukwunonoso, Valentine, Obinwanne, Chigbogo. Dalorin, thanks for coming. That's Bob na ebia na Gbam. Enyu onya ọ na-esikwa. Yes. Enyu onya ọ na-esi arụrụ gị na ọ na-ede ụda. Thanks for coming. Mana ibugo a senior man in the game. Ọ kwesịkwa once in a while bịakwa. Mba mma na. Etinye okwu ọnụ. You know, you say one or two things. Ọ mmadụ ga-ekwu ya. Oh yes. You know, na echeki m the industry for na platform enwesị for interview bụ ndị bụ nọ ịbịachasị gị ekwu na nke a kwuo nke a ikwụsị eme editing tinye 1 minute nsị mba na this type of podcast ebe ikwu onye ọda Gbam. Yes, now. Thanks for coming my brother. I appreciate. Ndị be anyị afa m ka bụ Chukwujoke Igwendụ ya mbaba odogwu bụ ezigbote onye Aba ngwanụ ka ọ dị ka anyị afọrọ ka o mesịa udo.
ekene m unu igbo nwe m na ndị nwe ọnwa na nwoke bụ Archbishop Dr. Onye Kanzekwesi, the CEO Pine Living and Property Limited Chinakaribia. Asị m na Chineke emego ife ọma anyị nọcha na 2025 anyị ji ohere ekene unu sị ka Chineke gọzie unu ka arụ ike wara unu ọjị na anyị dị happy maka etu unu si patronize anyị sị ka anyị kene unu na anyị abago na arụ ọfụma 2026 anyị na-ekwe unu nkwa na anyị ama mgbanwe kama na anyị etinye aka onwe ife anyị na-emetara ọfụma na 2025 anyị emezie na 2026 anyị ka bụkwa ndị Pine Living Estate ya na-ekwekwa mezuo nkwa ikwere anyị ama mgbanwe echi anyị adago n'ọdụ chi na-efo ihe ọma anyị na-eme na-etiwenyete aka maka unu gaa n'iru na-akwado anyị maka ọdịmma Igbo ka Chineke dozie okwu. Pine Living Estate onye na-abụrụ onye Pine Living Estate na-ebe ọ na-akwa arịrị jeze kekọrọ ndị ya dị